isi na-abata biko ka ị na-power tap ị na-power tap ka ọ na-aga because ọ nwere ka ọ dị na sọsọ gị gere meseji awa ama m na ndị na-anọ FYP ọkwa FYP ka ọ na-agba ya ama m na ndị na-anọ ebe a na-adị too much ọ nọ na kọmputa ka na-ada afụba ụdị ndị a ama fụnụ ha mana kọmputa m ọ na-abụ use sometimes ọ naghị awọkụcha na ya ọ na-adị slow so o nwere kọmputa na-achị go for it tablet na-achị go for it ngo ha na then ha nga ebe a ọfịs m agbagotebego yes I abago live so ka anyị nabata Chukwu okike abịa ma ebe a were ọnọdụ anabata Chukwu okike abịa mana before anyị na-anabata Chukwu okike abịa ma ka anyị kụgodo ekwe ka anyị kụọ ekwe na-adị mkpa ka a kụọ ya From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem Worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our Minala will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Yeah. Okome. Tupu anyị na-aga n'iru ịnabatakwa nnukwu nna anyị bụ Nnabike ka ọ gọọla anyị ọfọ maka onye ga-agọrọ anyị ọfọ and dịka anyị si wee chọzie ka anyị na-eme ya bụ ihe onyonyo ma ịkọwara Igbo ka o kwesịrị isi na-adị n'Obinwannem Igbo TV mana asa na-eje eje akala na akala na ịnabata na platform from today ị ga-afụ na ife dị iche ga-adị ihe dị iche ga-adị because na anyị ebidogo ozi ọma anyị full time. So we talk about Igbo, we talk about the activities of Igbo, we talk about the protection of Igbo and the insecurity. Everything about Igbos is what we're talking about. That is why we give them Igbo national affairs. So
nke anyị na-ekwu bụ nke ga-agbasa anyị ngwa ngwa. So otu a m batara na program n'ụbọchị taa, anyị ga-ebu ụzọ ghọtago wee nabatakwa nwanne anyị nwoke bụ Nnabike ka ọ bịa gọọ ọfọ. Ọgọchazi ọfọ mụ wee sizie ọsọfọ soro ibe ruo maka na nna mma nọrọ ịghọtago nwata gọọ ọfọ ọ ka esi eme ya. Ịgọ ọfọ bụ ịkọwara okike abịa maka o si wee kpaa anyị ka o si akpa anyị ịghọtago. So ana oso anyị na-anakwa na iwebatakwa onye ga-aga ọfọ ma ọ gba echi ije brek anyị webatakwa. So kunu wee na-ama na aka na-aga ọfọ bụ aka ndị ichie, ọ bụghị nwata si ebe o si ọ na-awa ọjị na soshal midia ịghọtago. Mana ihe ndị anyị na-egosi bụ jos ka wee mara na ihe dịrị okenye dịrị okenye, dịrị nwata dịrị nwata. So ka anyị bido n'oge wee na-achị ebe na omenala Igbo, ọzọ omenala Igbo abụrụ nke unu na-enye anya na soshal midia onye pụta ọ na-eme ka o si masị ya. Ụmụaka na-erughị eru ọnụ ka ndị na-asabeghị alụ ịghọtago. So ụmụaka asabeghị arụ ofugo ka ọ dị. So emego omenala Igbo ọdịzie ka ihe egwuregwu, ọdịzie ka ihe eji egbu mmadụ, ọdịzie ka ihe eji emegide mmadụ. Bet ife ndị anyị na-abụrụ omenala Igbo ejiri emegide mmadụ, eji azọ mmadụ. Nweghị onye ga-asị m na o jegidego n'ụwa jegide n'ụwa ka ofu ebe onye ka ndị Igbo mma n'ụwa nweghọ. Maka abụ m example, abụ m witness bụ ndị jegoro ụwa, ejegarigo m n'ụwa wee fụ na Igbo bụ ezigbo ife ka ọ bụ. Ndị Igbo bụ ezigbo mmadụ. Asị m Igbo bụ ezigbo mmadụ, ọ ndị Igbo bịa na-emebi ife na-emenụ. Mana ndị Igbo na-emebi ife na-emenụ ejirokwa anya ha na-eme ya o, ejighị anya ha. From my research as a journalist, ejighị anya ha because na ihe Nigeria dobere ha n'ime ka ha ji wee mee ya mee. So mana ya maji maka mgbagbu ghara ọgụ. So my job is to make sure that I preach you so that you can repent and follow the will of God. You know, that is my job. My job is to let you know that hope is still there. No matter the wickedness of governor, no matter the wickedness of your leaders, you will still find a way to survive. Because I survive. I survive without crime. So if I can survive without crime upon the low level of families, but I survive. So one year I survive here. So and I chop one mother ka put on crime. You want to go I chuck you with a crime whereby I don't like them. So when I mean good nine boom if I name it be Igbo must come back, Igbo must unite. Or if I name Igbo must unite according to the ancient mark. You want to go because if you're not Igbo, in which I can go on go back there and only any Nzukondi Bono Obodo Igbo, Nzukondi Igbo, Monzuko, Omuanyo, Obunano na Obodo Igbo, because join the bear first na ihe Igbo run ha gaga because na anakezuko ụwa. Ụwa a na-eke ụwa kịta ọ na-abịa ekechi ụwa ka ihe hapụkwa isi na ịmara mgbe ekere ihe ụwa. So ndị ụwa kịta na-achọ ka mara ebe a ga na wee rụọ ọrụ a ga-arụtọpụ wee wechapụ ndị a ga-ewechapụ ịmana ha sị na people dị too much n'ụwa now. So enwere ndị a ga-esi n'ụzọ dị iche iche wee wepụ ndụ ha. So na ịchọzikwa iso na ndị ahụ isoro na-agbazi nkịtị abịara na platform a ka ị na-ewere information maka inwe ike iche na Okechukwu against onye Okechukwu against you are just in the waste ndụ ndị mmadụ and ndị mmadụ anyị na-ewesi ndị ha ọ kapụrụ ha ma because na onwe onye a na-ewere cottonwood fuchenti platform mode open number mode open mana ebe anyị si na-choose ị ga na-eje is normal mana kịta will be teaching you people about way of life of Igbo mmeji onwe m na-akọwa maka na mmadụ amaghị asị ga-ezi n'ori mana ọ na-esi ori adịghị eme ihe eme na mana amasị ga-eme n'ihe ọjọọ ma ọ na-eme ihe ọjọọ so ọ dịrọ mma onye ga na-asị ga-eme n'ihe ọjọọ bụ ya adịghị eme ihe ọjọọ onye ga-asị ga-esi n'ori bụ ya anaghị esi ori ọ ka ọ dị na gbogbo so ọ bụghị onye pụta ọ na-eme gị ọ na-awa egwu onye awayo sị gị na igwu wayo dị njọ mana ọ na-egwukwa wayo somewhere well so Okechukwu bidoro onwe from the 2010 let me say 2010 m pụrụ na Nigeria. I build myself with the honest and transparency with all the government in the world, all the country in general. I build my woman with a very good image, and that is why you were strong and the foundation created. Engineer and the Bayakas also, and Ijigba government, Ajo government, and Ijigba Ajo foundation, no bonding Kennedy, me, and Mabahamba, or more be. So as now all the foundation of name Penalibo. We must research about the foundation and know how the foundation operates. Onya bife haja seke butuom. Mano ikokwa ke butuom fine and good. And this na man butuom then man ali boga dema before this year now. You need to just your support. Let I go so your support. Support can be by share. Support can be by contribution. By because I get defended by Igbo bieji maramono wanine. Igbo keji marakwage. Ihe ọzọ anyị na-ekwuzikwa bụ afta ka anyị ghọtagoro nwa ya si ụmụ Igbo
awụta onwe ya tụmụ Igbo den ndị ọzọ ga-adịrị anyị izi ịga mana ọ bụ na anyị na-ekele m ka ihe ezi ihe adịghị possible anyị ga na-ahụ oke ọnwụ n'ụzọ anọghị onye ọbụla were ili egwu ezi ọnụ. That is what I have to say now before mba anyị ha na-eme gosi ogologo okwu adọzi n'ụka mgbede ka anyị nabata Nnabụike ugbu a Chukwu m na-akpọkwa ka m na-akpọ Amarachi Igbo ga-adịkwanụ onwe iberibe aha bekee butere anyị Chineke ekwere ka anyị na-ebu ya anyị ga-anọ n'omenala anyị bekee nọ na nke ha ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee gụta nke Igbo onye ya agwa nwanne ekwu ya bụrụ onye Igbo gwa ha aja agwakwa ndị bekee were onu bekee gwa ha aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha ọ bụ onye hụ nwanne ya achị fere onye hụ nwanne ya fere ndị Hausa anaghị asịrị ibe ha Yoruba anaghị asịrị ibe ha emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha bụta ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ ikwuru ma ọnụ Chukwu ma yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụ Nnabụike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya n'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado Amarachi Igbo ka ọ na-aga n'ihu ndị n'ime ha nọ ndị na-ana bekee ndị nọ n'ala Igbo ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo achọkwana ka obodo ọzọ ghara ewere Amarachi Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu a na-azadoro ụkwụ ụba n'Igbo ihe anyị na-ekwe n'aha n'Igbo Amarachi Igbo bịa taa n'ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na Amarachi Igbo gaa n'ihu Igbo mmamanya ugbu a ọkwụ na anụghị nke a bụ ọfọ Nnabụike gọrọ so nna anyị ka ọ bụ nna anyị mgbe ọ gọrọ ọfọ a o tekwa na otego na-eji ya wee na-aga ọfọ nwaanyị na ọbaghụrụ ego na-agụkwa na akwụkwọ nwe nke Igwe Okoro gọrọ so nwekwa nke Chukwuemeka Ezeani gọrọ aka m pakịrị ya pak mana kịta m ga na-ewepụtara onye one by one kọsi vidio niile Obinwanne eji wepụtacha n'ala Igbo nwedị nke m na-eplay do you know why? Because ama m na etetebe n'ụla so m play ọ bụ na m publish there na o nwere onye ga-aghọta ihe because na the hatred adịgo there and aghọtara m ife niile because na onye na-efu ụzọ ada ama mgbe o furu so o fuzie na-agwazi ya na ofugo na-afụzi ya n'ala ya so ọfa kịta na iwọchi fon na ka o si go ya ọ gọrọ ọfa based on that na nke ndị dịrịfa nke anyị dịrị anyị like ndị ọcha nwere ka ha si akpọkwu chi ha Yoruba nwere ka ha si akpọkwu chi ha Hausa nwere ka ha si akpọkwu chi ha Igbo nwere ka ha si akpọkwu chi ha nke Igbo anyị chọrọ ka ọ na ụmụ Igbo ọkwa anyị sị na anyị bụ ụmụ Igbo bụ ndị TikTok ndị Facebook na YouTube unu achọ ka nke Igbo na aghọtakwa m ka anyị na-agwa onwe anyị eziokwu because na sometimes na-eme ife ọ dịka ma na-eme agafe cross boundary but abụ m ihe m na-eme nke m emechikwa bịa chiatakwa na ya so ihe na-ekwu okwu ya bụ na anyị si na anyị bụ ụmụ Igbo you use Igbo to conquer obodo ahụ ijere iri sign chasị gị onye bekee ya asị Igbo onye Igbo beta na-agwa gị na ala Igbo adịghị mma na ala Igbo aghasa na ndị njizi ala Igbo bụzi ndị bịara abịa ana ndị bịara abịa kịta na-emezi ala Igbo ka ha si chọọ ha nọ na gọvanọship ha nọ let me say it ha nọ na politics ha nọ na religionists so ha nọkwuzi sef na traditionalists unu mana mgbe gọvanọ Hope Uzodimma batara n'ọkwa ojeje chibe ndị mmadụ ndị Hausa igwe ka ọ gị na ma ya chibere ebe dị ị na-anọrọ otu a na-anaghị be nna gị ana nwere afọ ga-abịa ijiri let me put it ka m na-ekwu ka ọ dịrị maka ọha talk show iwere Biafra na-aga a ga na-egbu gị ga-egbugide gị ọntịrị ịfọ ha na nke ahụ ga-afọ ọnụ enwere ike asịzie gị ngwa gị jebezie ịfụ na sọgama mma ejenwu is a strategy because kịta abụrụzi mgbe ga na-ezu na ya ezoro ka ọ sị na unu emego onwe unu abụrụzie ndị mọkịrị na ihe eji akwụkwanụ ka ị na
Because Igbo onye Igbo, I want my land to be free. I say, which land are you talking about? If you get so all from there, which land are you defending now? Which land do you think that you want to present to the people that you want? Makani open we go strategy, we structure in the map of United Nations. Because ọtụtụ n'ime unu anaghị eje, unu na-ege our leader anti, na-egekwa Simon nti, onye mere unu ji dizie ka 57 na amụrụ dị ihu n'obu. Notago, ọ bụghị na ige ha ntị adịrọ ma na ihe akọwara ikwesịrị ịghọta ya. Because ihe akọwara bụ based on let us go back home. Ị na-echeza azụ home a ka mụ nwasịzi that na ebe m gwatago na ọ bụ onye na-eche ezinụlọ. M jezie n'ụlọ ahụ jezie mee gịnị? Gwabazie ndị be anyị tete n'ụra. Ndị be anyị nọsụ n'ala Igbo kwesịrị itete n'ụra wee soro m wee mee ka ọ dị mma wee zube m ori gwube m wayo. Ị hụrụ ya? So onye mere iji afụ m na-akpọ ndị Igbo ndị ori. Ana m akpọ ha ndị ori based on na ọ dị m mma n'obi. No, ị na-akpọ ha ndị ori because ha bụ ndị ori. Ha na-eji nke mmadụ edozi nke ha. Anụ onye ka m na-ekwu na ọ bụ na anyị kwụsịsie ya kịta ọ ga-enyere anyị aka. So first of all, ị ga na-ajụgodo onwe gị bụ who am I? Onye ka m bụ? Because ịma onye Igbo kịta na ihe na Jesus na-eme ihe agwara gị. You are doing what somebody tell you. You cannot defend yourself, and that thing you are thinking that you're fighting, like Biafra. You can't defend Biafra in the United Nations. You can't. You can never. And each of or just join here our team. Government if I name government right if I name government within the government is our workers. If you understand the system of government, if government will must if you have to say now, because project of every city, every nation belong to the citizen. Oh no, the onye mụrụ nwa wee na-azụ ya n'akwụkwọ. Ọkụ na-azụ nwa gị n'akwụkwọ ka ọ mara ihe ndị ọcha mara, marakwa ihe ndị otu ya mara. Ọ na-abụ ndị otu ya na-arọ kwa. The same thing ka gọvanọ anyị tinye gọvanọ n'oche, anyị kwesịrị ịdị na-eche ka anyị mara ife ahụ anyị ji tinye n'oche ọ na-arụkwa ya. So kwesịrị inwe ndị na monitor government. That is why IPOB ji wee bụrụ a very good organization a creatory kwesịrị ịdị na-ajụ ndị ajụjụ internationally. But unfortunately, that Joma go hijack here. So we cannot do anything about it. Oh, no, I'll be a hijack for a release here. And then when him remember there, it was even a Ikuku about saying no more on your maggie. Then every madam can not na leave. It's the no more mam na leave, there's any Kuku. You there? Ever can get situ, Macamaron Biafra, if Bidamacom case is structure Biafra. So I am a Kumu can see chop. Now, but a mamma defend a book of Wabaka. But that was me make no matter. No Obinwannem Foundation created with two Igbo. Now there is no created because we need Obinwannem to our life now. Obinwannem kaichor. Nihije nyere ndị mmadụ aka n'ụwa maka Obinwannem. Nihije akụziri mmadụ ihe na-anaghị ego maka Obinwannem. So Obinwannem kaichor. Obinwannem kaichor. And Obinwannem ga-adị na village niile. So one night nwoke akịta gọrọ ọfọ kịta ịfọ si go ọfọ ọfụ ya ghee ọ na-asịkwa gị na ihe a na-ekwu okwu ka omenala anyị dịkwa ihe ọ na-agọrọ ọfọ ka omenala anyị dịkwa maka omenala anyị bụ our dignity. Omenala bụ our dignity. Una gwatakwa amam some people gụrụ akwụkwọ n'ụwa amụrụ m ebe unu gụrụ akwụkwọ. That's why o ji ewe m ime na na-akọwa and I trust me dey iwe maka na enwego ndị na-support Obinwannem na nke bụ na yes enwego m ndị aka siri ike. Yotago oh ịchọzi ịbata n'Obinwannem kịta ka ịbịa soro wee kwuo ya ihe na-ekwu maka na ọtụtụ n'ime unu batachara asị ọzụlarị wee pụzie na-agwata ndị mmadụ ịnọ n'Obinwannem. Ị nwere ịnọ n'Obinwannem. You don't know anything about Obinwannem. You don't know anything. Obinwannem nwere ndị na-akwụ before bụrụ a board director ya akwụ $5,000 mgbe ahụ mana kịta $10,000 because we need money to develop our land. Yeah, but a government seek for money for the public before they can use it to the masses. So it's a mama na Obinwannem. It's a na ego Obinwannem ka mbia were ruo n'enu ruo golden house. No. Mama tara afụ. I understand what poverty is all about, and I don't want poverty to be in Obinwannem. I don't want it. Immediately you accepted Obinwannem, you will never be poor. Come away last morning. Do you want to know Obinwannem before how they are benefiting?
dechere amaro ama m ego na-ebu ihe ha ama m ego na transfer ha ama m ka m si enyere ha aka ama m ndị na-esi n'azụ eje na ndị mmadụ enyemaka. I know those things. That is what makes me Obinwannem. But ndị ọzọ group ndị ọzọ na-esokwa and take care of you and na-ekweta anya. So ị na-abata kịta na ahụ emere m na stakeholders $5,000 500,000 naira, sorry, maka na achọ m ka ọ bụrụ ka ọ rabịa dị ka ya na-ama aka 500,000 naira. Iwere bụrụ bịa bụrụ stakeholder ka anyị wee mee gịnị wee jide gọọmenti anyị n'ọrụ, because our mission is very clear. Our mission, and we are right, register na Nigeria, so that na Nigeria we will respect whatever we want to do. Ya na guru event plan by since 2019. Oborota. So I need the range and ebekota and you build on the Indian North kita now. In the North nwere television ha ji afọ onwe ha n'anya. Yoruba nwere television ha ji afọ onwe ha n'anya. Even ụwa niile nwere television, ka television eji ahụ ụmụ Igbo n'anya. E nwere onye ka ji wee create nke. So ọ bụrụ na anyị niile chọ, ọ bụrụ sọ mụ ya platform ụmụ Igbo ka ọ bụ. Stakeholders ahụ na-abịa kịta maka ihe a na-eche na ya private company. No. Even Lower Niger Congress, Nigeria company called Nigeria. This is how they started. You have to go. So Nigeria, before you break Nigeria to the board director, so you have to go. It's not easy to break Nigeria. For Aya go 1 year, it's not easy to break Nigeria because he break papa na mama or the easy. Give one he break papa na mama or the easy. But when we have before I'm ha change the tone, ha got change the tone. Nigeria is people that knows what they are doing. So only thing I get you when making one Nigeria, destroying one Nigeria, one Nigeria can have gas around without war, without a fight, like our leader Mazi without war, without fight. Based on everybody go back to your village. Go back to your village. Or you'll be one in the mission, go back to your village. We need to track who you are. We need to know what you are doing. Okono choka freedom there. Freedom am na abịakwa n'obodo mmadụ ma ọ bụ na corruption apụrụ n'obodo a jekwa jụọ ndị Ukraine ihe mere na ha babeghị European Union. We need to be telling ourselves truth. Anyị agaghị na-abịa na-aghọrị onwe anyị. Before na-asị ka enye gị Biafra ma ọ bụ ka enye gị anything ọ bụla na-enye nwanne ịkwadogokwa for that thing ị na-achọ. Enwekwa territorials. Imeriti gị ka ọ just na okpopụta onwe gị bịa sị na ịchọrọ ịbụ ihe mbụ. Onye mere ndị na-eyuzu gị na-apụ ndị ọcha nwere na-achọ ihe a ga-eji wee baa agba. Onye ọcha na-achọ ihe ọ ga-eji wee amarụkwa ya n'ụwa. Onye ọcha ndị be anyị na-eyuzukarị n'ihe gbasara Biafra bụrụ onye ọcha jụrụ ajụ ka a na-eyuzukarị n'obodo emere anyị ihe a na-emere anyị makwana nwa ahụ ụmụ makwa ihe mbụ anyị na-research gogo enwere ike ebe onye ọcha obodo ibi obodo onye ọcha nke bụ kọtụma lọya ejeje kpọta ya kpọtazie enyezie obeze na-egosi ụnọ na-aga aga ọbịazie bifi na mere kwa na ya na-aga ma ngazi. Why? Because na onye ahụ nwere ebe limit ya dị o nwere ebe limit ya dị and that limit ya bụ ihe ga-eme gị ka ị mara that na ị ma survive nwe without iji aka gị jebe ihe dị n'okene dị n'okana. That is what I'm trying to say. Ihe na-achọ ka ndị ọcha mere gị, you can do it by yourself but only identify yourself as who you are. That is the only thing. You need to ịgbakasị onwe gị arụ. Go back to your village and make sure that your village recognize you, know you. Ọ bụ na ha n'obodo oyibo ịkaba ha na-etinye ha ọbụgodo na ọ bụ 1,000 naira na-etinye ha na akaụntụ ndị youth, na-etinye na akaụntụ ndị nne na nna ka e wee na-eme ihe wata gị na-agbakwa mbọ fụna na-ewetara gị vidio ka ihe si aga na be nna gị. Almost all of us nọcha na meeting of our people. Almost all of us nọcha na meeting of our state. So why can't we now come together as a one leader? Because all ihe na me agitate ka na-agwa gị ọ ihe Obinwannem na-achị ime kịta because ihe na as a stakeholder ọ ka enweta ndị ga-eji ije maka ada agbaka ego nwata ihe dị ya n'ezi ada agbaka ego nwata eze because na ndị niile mụ na ha rụrụ ọrụ before go ego bie mere na many of them nara azụ because akwụghị m ha ụgwọ because ọ bịara bube m aka. So kịta at least ndị na-arụ ọrụ n'Obinwannem a na-eme ha rụrụ almost ebe 12 people ha na-arụ ọrụ na-akwụ ụgwọ yearly. So automatically ọ bụrụ na nwetakwuo more hands ga na-akwụ ụgwọ Obinwannem ga-create job opportunity that is not similar like ndị nke ọzọ ma ọ bụ ndị na-eme charity ma ọ ndị na-eme ihe ndị mba nke Obinwannem ga-akụzi eme gị integration kụzigodu gị ihe ọ bụrụ Ebuka Obi ọsọ pechagodu gị ọfụma ka ị bụrụ odogwu a ga-akụcha ga ga-eme gị integration kụziere gị ife maka na ọtụtụ ndị be anyị amarụzi ife ga-abara ha uru ha marụzi ife ha ga-ebi n'ezinụlọ anya na-enye anyị nsogbu
because in way kitchen Igbo age bụ 50 years, 60 years. He chere that na onye ifu anwe 60 years to otis for governor sign on azom na. He chere no nwere eche na otu ise eche maka aka ha dị. No. E nwere n'ime ha sef amara the left and right here. But ndị ha ji arụzi ọrụ bụ administrators. Ha je chọtazie ndị ma arụ ọrụ. The same thing bịa na-eme n'Obinwannem. E nwebe level education muru. That's why this stakeholder bịa chakịta na ngagwakwa ha mgbe na ebe a wekọrọsịa ya. Na ma ya ejikwa ejekwaje maka na ọ bụ na nnọrọ n'isi unu nọ n'isi anọ m n'isi honest nwekwara bad mind unu ji bịa maka ihe na-eme ndị Igbo bụ na ndị Igbo ga-eji bad mind bịa bifo na mere ha egbuo gị sef were ọnọdụ. That's why ndị asị we need to come together and akpụ arụ anyị emezie gịnị anyị agaba n'iru with one ofu obi. Onye bụ my message because na many of you people na-eche that na ebe ahụ ị na-eje n'ụzọ dị ya ma amarọ that na ụzọ adịrị ya. So ọmụ na-abịa agwa gị na ụzọ adịrọ some places na-eje anyị ga na-akọwa. So ya gaziere unu niile dịkụrụ si wee mara na tata bụ ụbọchị Nkwo Ikuku. Hey, ọmagbuo onwe taa bụ ụbọchị Nkwo Ikuku. Taa bụ ụbọchị ndị echeta mama m bụ nwaanyị Nkwo. Mama m bụ nwaanyị Nkwo. Ya echeta m papa m na-akpọ ya nwaanyị Nkwo. Ọ na-ewute ya mgbe maka mama m bụ onye Kristian riri isi. Ghọtago? So ha nwa bụ ndị toro na na sister's house also serve on the sister, my mother. So ndị sister ahụ bịa zụrụ ya. So a na-akpọ ya nwaanyị Nkwo. A na-afụta Nkwo asị ihe ịgọ mmụọ. Yotago so otego condemn gbara ihe gbasara Eke Orie Afọ Nkwo. A condemn ndị bidoro ụzọ condemn bụ ndị Christian. Mana ọ duto ife ndị a ka ha na-agba ọsọ. N'anya ihe ụfọdụ chọrọ Biafra because na ha chọrọ iji Biafra protect evil they have done. Because interest be through omenala ha ga-arapụta onwe ha. Ịma na aghọtara ihe omenala na-eche ime. Omenala bụ the only key ga-save nwaanyị from the world Islamization. Because ihe mere anyị Islamization n'ụwa niile. Germany kịta na mata afụ na Germany. Ọ bụrụ oke kwesịrị na-enweta na Germany ka na-enweta. Ekwesịrị ịbụ one ambassador of ndị Igbo na Germany. Ekwesịrị ịnọ na diplomatic passport. Ahụ ekwesịrị m with amamihe m with what I know. But because of the marginalization, I marginalized right in ngakwa ibe ịma agakwa ụzọ ibe m gara and ha bịa ha sị gị jee gụọ akwụkwọ ya mana ịma ngụchanwu imekwa amamihe ro that kind thing mana a ga-asị gị gị gụọ akwụkwọ before na-eme ewe na all those things bụ ihe na-eso okwu. And mgbe m rụrụ ọrụ na Korea so na best country ga-abịa ije ma na-asụ oyibo ma ị na-asụ oyibo you can make it in Korea. You go. So onye Korea, the life of Korea, I like him, yeah. And I'm like what I put in the matter in Korea. That is why we need a new face in Obinwannem, which is that new face. I gave video with the stakeholder and members. Members 50,000 naira and stakeholder 500,000 naira. All board because Obinwannem was secret. Yeah, in America, I do see Obinwannem the function of the leadership to educate others how leadership stand and what is leadership. And whenever you hear leadership, you use Obinwannem to make example. You have to go. Leadership so form membership and also stakeholders. You know, so monkey like nature so no te gisoberem every day. Eso go 2 years. Eso go 3 years. Eso from Ukraine from this. No, in eso sukwano ebongeta. Eba aturu na eso mesu. Ini kwesi manu no nwanne ka mbo. Abụ onye amaji maka shinket na so ka ma kọwakọ ọfụma. So abụ onye Igbo edu na Hamburg, Germany. So ị bụrụ onye Igbo ị kwesịrị ịdị happy na nwere onye dịka m. Mgbe i gburu m kunu si chọkwa ka egbuo onye abụọ ga-aka mma. Nwere onye m gburu nwanne nwee m kọrọ mami ọnụ. Ndị na-akọ ọnụ bụ gọọmenti na ndị isi ụka. Ọka dịkwa ha na ime afụkọ m ebe m kọrọ mmadụ ọnụ. Oles na onye fụrụ kọrọ m ọnụ because of ihe m na-arụ ọmarụ nwe. Onye a bụ ndị unu na-akpọ jealousy. Maka na onye ọbụla na-akọ m ọnụ na-asị Okechukwu Ugwu Obinwannem onye ahụ amamenwu ihe na-eme na so onye o ji akpọ m anụmanụ o merugo mgbe m ga-achọzi ndị ahụ bụ ndị kwudoro n'eziokwu ahụ ha na-abata. So aga m like kwa ihe anyị need now with 20 stakeholders. I nwetara 20 stakeholders ahụzikwa ana then before October 1st anyị mara mmadụ one batara anụ then mmadụ na batara anụ we kick off go and na-afụzi ha ga na-afụzi the game and no bro call the tag ọ ga-adị echi maka na more we establishing business and more we are developing our land, it is more that money is increasing because now we need to overcome bad leadership in our land.
My duty is to make sure that now governor must do what they're supposed to do. I will not need to beg them. I will created media. Do you know why Eja Bambo came to media na live? In a media name Unsuka Ejimsuka Biata. I give a local government to win example about my topic. Careful exactly what is going on in my own village. In my own village, can Nagwaga, Amaju Makashi, Amaju Man. Iga nebe fu, Oega Signa, Abonya Maju one. Muabonya Maju one. Emano Tego Nagwafa. Mua no na kubu work how with be a man, I would gear. And the 200 would take the needles, me, no contact and then in with here. What I go, Tia Hanime, how we man, if you hadn't made them, it is time for every youth of Igbo land to rise and go and fight their government. Over here on social media, in a blame Mutinimbu, whereby Natinibu Nakundi government go. The government Yanaku can hear Jagame, had go to some part of youth will go to some youth and they protect if and they protect if I get the whole name and I can enjoy. Give one who gonna talk is so how we me hold job. If there's a TikTok, maybe hold job. Makana mana man you hold name na TikTok, ni hold job and make on grand for one or fee all the thing actually kuzi. Udo agwe na akpa na social media. Nudu agwande na akpa manebu mad manato mad. Ofi he ko. So we are not built, we are not created for that such a thing, for that such life, dirty life. Amoro anyi wabu mundigbo ka bibe dirty life. Ekwesikane nyomi anye nyomi. If you see Muslim women, a lot of work has where mama. What I go monya jonjo monya imara mahacha na macha mama kana oli iru kanaro. Makoso si iru aki eju emaro bi mad. If the Muslim kasike otogoto, if the Jewish come one has a ma, mandin on imami, mandin on a police. If you can have a masoma, if you get giving me room one ye bama motwa, or busum one ye by na full marama, but then I'm on 14 euro, Snana Choma, Bunding Capron has celebrity. About celebrity being I negos na Hamana Libo. Celebrity na law one, celebrity na law one, celebrity na Mike, celebrity na Mala, celebrity na Muku, celebrity na ama 14 euro, small maconacho. Is it that kind of celebrity? Igba nagana, Igba nago, Anonya Kayisna, Igba mana, ebaide. Kai chod go to man, I hope tamu on a commodity. Abakaleke rice now. I don't know on. But Abakaleke rice, I think in a require Abakaleke rice, which I got to pay a makaja. So I got hot opposite. Maragorundibu Umi Boka Besibo mother. That is people I'm looking for. Umi Boka Mure conscience. That is people I'm looking for. Makanama got a comedy in all yao. And natureคนthat ni bankete. A man no muki name, or muki name, I do go more. I can live and die in abroad without coming back home. And then when he namubu nami chegeme, makan nami che manam carry the Hawama Puhana, Makoya Kajuan for Obinwannem. I don't fear death, I don't fear spirit, I don't fear the past history. No, my father have created his own history. I have to create my own history. Okechukwu sikowa, onerueru, orugom. In my own time, me make us weather mama. So ndị another asị na aga gba mbọ ka ịmụta nwa ka ọ nọchie gị ka ịmụta mba onye zụrụ nwa onye ọzọ amụgo nwa n'ụwa ọ ka ọ dị na mmụọ. So na m ga-agwacha unu ka nna anyị si wee kpaa agwa nyere ya aka o ji wee bụrụ ala goziri agozi bụ ala ya na akọnkabe ala Igbo ọla mma jijada ama n'ala Igbo na-abụrụ nke unu jeje wachasị ụzọ without inye mmiri ebe o esi na-aga ọ na-emezu lotion ihe ndị anyị bikọs unu amara ala unu amaghị ala onye ma unje refusi ana enwere ebe a na-emetụ aka nwe ebe a na-emetụ aka na anọ ọbụla anọ n'ụwa niile bịa bụrụ nke dị ngọzi nke na-asọ ihe nsọ ana Igbo niile na-asọ ihe nsọ. And if you did not keep what this lad na-asọ nsọ ala ahụ ga-eyi ga-egwu ma ọ dịrị n'ihu ọdụ na ọbụghị na nkịta omenilu because na many of you people na-esi afụ ụlọ na-collapse. Many of you people na-afụ ndị na-ebi n'ụlọ a na-anwụsịsị ọnwụ. Many of you people na-afụkwa ibi n'ụlọ a lot of things a na-ahapụ ndị anyị na because ana ahụ echekwa bifo arụba ụlọ. Onye ndị Igbo bụ ha kpata ego kpakpa akpamotu ejere ụlọ mba o jukwa ese ndị ọcha na-emekwu ya ndị China na-emekwu ya. Ị ga-ajụ kedu ihe China ya arụ, kedu ihe nyere China ya spirit and power ha ji arụ udu 230 story building, 40 story building, 150 story building. Kedu mmụọ ọba ha, kedu udu winchi dị ha na rejem ya ka ifu na ọba please China anakwete ha na a nwere ndị na-afụ ụzọ mmasị gị na-enweghị dibịa na-agba afa, mmasị gị na-enweghị dibịa na-agwọ ya agwọ
ọnya maọbụ ọ na-agwọ ọkpụkpụ ma ọ na-agwọ afọ ọrụrụ ma ọ na-agwọ isi iri na-adị na be anyị mana anya maọzụ nke bụ eziokwu ya ka Obinwannem Foundation chịpụta we will interview all the dibias n'ala Igbo. That is what I'm trying to do. Ka efu na nwere ndị m ga-enyere gọọmenti aka ka a tụọ ha mkpọrọ ka esi tụọ akwa ọkụkọ. That is my, and ha ma not my job. Ha ma not Okechukwu kere m ka m bịa mee. I don't need you to tell me about freedom. I know where my freedom lies. My freedom lies in those people that are destroying our people by the corruption. Because everybody who claiming to better Nigeria is a corrupt. Only the corrupt in a government, is corrupt in the mafia. Only the corrupt in the mafia, is corrupt in a school. Only the corrupt in a school, is corrupt in a street. Corruption is everywhere. So it is not only to calling Tinubu on my ear or calling Fulani on my ear, because it does not make, it doesn't work. Because I'm that Nantibo need the if they are willing to settle and become one family. Muamasike were nkede na azu ma ikpe mba so mekwe nki asịrị mgbe etetoro agụ ụtụtụ ya ka I were ihe n'abalị ka ọ bụrụ anwụnta. I believe in my culture. My culture gives privilege to everything in this world. But all the Christian there's mezi or this ka culture anya dị njọ ha wee zuru chazie ni na culture I change your only name. Oh, but the same thing na Christianity na-eme ka ndị nna nna anyị ha mere onye ka ha jada asị na ihe dị na Bible bụ ihe dị na Bible. Mana jụọ ha sị ya na ọ bụrụ na ọ bụ ihe dị the same aka ọ bụ. Why can't you mention onye dịka Ugwu ma onye dịka Ezejam Ugwu eze ma onye dịka Nkwo ma onye dịka Orie na that akwụkwọ. So ọ bụrụ na m afụrụ my name or my father name or my children name or my kindred name, that paper is fake. It's not us. We don't need to refer. I had a enyomi mad. Jụọ mama gị sị ga enyomi kwa na mmadụ. Maka inyomi mara ihe mụrụ onye ahụ jiburu ihe ọ bụ. Enyomi na ihe ọ na-eme copywriting, copy and paste. Ọ na-eme oke. Ama mgbe na-eme tapping. Peter Obi bịa kịta emebe tapping. Emeka Obi gafee kịta emebe tapping. Mbaka gafee emebe tapping. Ọ maka na imejogo chi gị. Onye mejọrọ chie bụ ndị na-afọ Ebuka Obi ha ka o nwere ihe ha ji. Ọ ndị mejọrọ chie. Onye na chie nọ. Don't need to look for any other God. Because onye na-ese Ebuka Obi ma onye na-eso Mbaka nwere second God. And it will going to be a punishment according to the Bible, according to scripture, because Nchigunu were scripture. Manachigunu can nice work was no happened benya. So it is the same thing that is scripture. It is what our father used to train our families. So now based on because some go good for okay. Agro si gonya kan si mara. So let Jim Kibo when I go Nigerian Quebec when I ganya kan jabonyo na bonyi Igbo na-esom. Kine somo because he want to repent. Esonam because he want to know who is this guy. So I want to repent because I'm going to bless you. I'm going to pray for you. I'm going to remove that sin in you. If you get otwa his way choko sidi ko esidi. Makanga na ejoko na visit to uno kadichi Catholic Anglican and be giving them missionary message of Obinwannem. Because very soon we are going to be entering all the churches and be giving our speech and our demand. Because here na broke we on na social media. Sometimes if you have vision, vision, manhana choka how we go musumba. I don't need money. What I need if you come be part. Don't give me to go and kill myself. Oh makase me, they are much kuyama. Inye me go na asimu we me je cho one or two people and na pega mo we ga useless bia na ba mia. My life I go frustrated. You know, I got part of Obinwannem with egg. They know each one actually on no chanke mana kasiza. So Nyaburgene, Nyabur na unu na ụbọchị tata ụbọchị Nkwo Ikuku na ezigbote ụbọchị ka ọ bụ. So ụmụ nwaanyị niile nọ n'ụwa niile ka na-echeta nne m ka na-echeta unu. Because nwaanyị bụ nwaanyị. Nwaanyị bụ nwaanyị. Nwoke bụ nwoke. Nne bụ nne, nna bụ nna. Anyị na-enwe ntụwa, anyị na-enwe twist. Anyị na-enwe singular and plural. I na-enwe godi ọdọ ka ndị ọcha. So mama niile nọ n'ụwa bụ ofu. Papa niile nọ n'ụwa bụ ofu. Onye nchọrọ ịgwa gị. So ka m na-echeta nne m ka m na-echeta nne niile. Afọ niile mụgoro nwa n'ụwa. Ofu ihe ko n'ụbụ. So ka m na-echeta nne m ka m na-echeta unu niile. Ezigbo nne dịka ezigbo nne m. Maka nne m gbara mbọ mee ka ndị ndụ wee ruo today. Na m ka dị ndụ na nne m dị ndụ. Ọ nwụọ nne m wee soro m nwụọ.
otu ọ nwụrụ adị m afụ nne m ka ọ nwụrụ anwụ nọmba nne m install na phone ka dị na my phone picture ya ka dị na my phone ọ bụrụ na nnọzite ọfụma n'obodo a ịgbata n'ọfịs m picture mama m bụ number 1 thing ị ga-afụ like otu nze tie nke Jesu Kristi ị ga-afụ picture mama m fụ picture papa m fụ picture nwanne m nwoke ahụ a bụ mmụọ nji aga ọha na-agachite m na mmụọ maka mụ na ha na-akpa maka na ọ bụrụ na gị na chi gị dị na mmụọ ọ ga-direct to your family to your kindred maka onwe ị ga-azụ ọgụ n'ụwa because onye ọbụla nwechara mmụọ na-echekwa ya so o nwere ịgalapụ mmụọ nke echekwa gị ifere so ịnwa anwa misie ya tribe misie ya lineage ịtọgo a ga-ejizi gị wee zụọ ahịa and onwe onye ga-enyere gị aka. That is why it is good for us to go back home. Ọ bụrụ na inweghị ụlọ ọ bụrụ na inweghị village report to Obinwannem Foundation which is our office is going to be launched again very soon in Igbo land. Come and report na inweghị ụlọ inweghị nwanne inweghị ebe inwe mara onye bụ then ndị ga-take care of you government onye mere Nnamdi Kanu is fighting for Biafra government. Biafra government bụ ndị ga-take care of foreigners, take care of those people who enweghị address, take care of those people who na-enwere ozi nwanne na nwanna na-enweghị ikwu na ibe, which is na ịbịa na gbogbo na onweghị mere ka ya bụ inwe ikwu na ibe nne gị nwugoro ya ga-enwe ụmụnne mana duto na ihe emebiena. Then we have to start it in a civilized way. In a civilized way na a ga-enwe gọọmenti nwee ndị obodo. So ndị obodo bụ ndị nwere adres. Ndị bụzi ndị gọọmenti ga-eteki care of bụ ndị enweghị adres. Ọ ndị a ka a ga-enyezi adres onye abụ data ID card na-agbanye gị n'ịbata obodo ya fọm ahụ na-efiri n'ịbata obodo anọ onye afọm Obinwannem maka ndị nọ na TikTok ọ fọm Obinwannem na-egosi unu which is not ọdụga ya ka m egosikwa against self na-echefuo na onye ka m agbanyere unu ọzọ fọm Obinwannem anyị nọ na fọm registration of form na ọdago ọhịa anyị nọ so ka m gbanyekwa nke ahụ eziokwu na ọ bụ na m edelitile ihe ahụ guarantor form. So it's okay like this. So ndị nọ na TikTok ọkụ na-afụ gị so onye form a ga-egosi onye ibu you declare yourself to the Obinwannem Foundation because you trust them. So onye mere o ji abụ onye isi a na-enye enyo maka na ị kwesịrị inye onye mbụ mfe i regista ahụ imeje regista kwa na nke ndị ogboni asọkwa gị rọcha bịa regista kịta no ị ga-ajụ ese ọfụma ọ dị mma na ajụ ese wee mee ihe na-eme. I want to use the same Obinwannem Foundation to teach you how you are going to be joining and what you're going to be expecting in the foundation you joined. Maka na ịgbatakwa ya n'ọsọ ịbatara na ịbatara m ga-agwakwa ndị ahụ na-eto eto ka ha mata ndị ụlọ bụ maka na oge erugo mgbe ga-atọsa ihe ọjọọ ọ ihe ọma ka m chọrọ ka ọ na-arị elu n'ala Igbo. Achọghịzị m complain n'ala Igbo. Ihe m chọrọ bụ ka m tọsa egoro na Oxford ego na Cambridge dị too local for me to break you into pieces. So unu ji akwụkwọ unu gụrụ wee na-eri ụmụnne unu mugu. Unu ji akwụkwọ unu gụrụ ma amamihe unu wee na-intimidate ndị nke nọ na village. Ọ mụ na-anọchite ndị village. Ya ka ya say everybody go back to village. Ma gị nwa na-ekwu ya go back to your village. Maka na my village ka nga na wee gosi gị example what I'm talking about. Thank God na Chukwu emega amara. Ndị Nsụka be nna m wee wepụtasị information maka ụzọ ka ụzọ dị. Ifu na ụzọ Nsụka na-emebichana. Ifu na mmadụ bịara kwuo okwu maka na Nsụka ụzọ Nsụka dịrọ mma. Government bịa may arrest for what? And the people are now saying that is now break the law of government. But Nigeria government break the law. That is make Nnamdi Kanu to be kidnapped. Nigeria government in China no because government I'm talking about government. When I'm talking about government, I started from the councillor. I started from youth of your village because youth of your village nekete from councillor. Councillor nekete from local government chairman. Local government chairman nekete from House of Representatives. House of Representatives nekete from Senate. Senate nekete from governor. So it is time for us to prove them that they did not go to school. And it is time for us to use the same moment as Nnamdi Kanu. They imprison without anything that he done. Nigeria is the one that offended Nnamdi Kanu from day one. And that is why I'm telling the whole Nsukka people, I am not the kind of person you are seeing because when I will come, even that WhatsApp group, because I'm a man that can never forgive anybody who make money or who have opportunity to make money, but you don't think about others. No, I cannot. Did them join Nnamdi Kanu to learn? So in African get school because now
Eni to mi be na agwa Biafra ki we echi yejigbu mama gị. Na m ejisi Igbo be nna m we yikwu na egwu. We gosikwu that na okenye da kanka na egwu magba. Anọ m ni bia na chase shadow. We need to chase it according to how it be. The Igbo niile, all the youth leaders, we need to collaborate and know who is the youth that is partnering with these kind devilish governors. We did it. Somebody say knows that drama. Somebody say knows that drama. And the knows the government piano. Because he will Benama. Because he will Benama. In the international community, human rights abuse. Do you know that many people can die for that nonsense road? Almost all of you were on the road. That is why they are going because join this stakeholder. We need to report all our governors' properties in abroad, and we need to prove them that is they can never win us because we have tried it in during Biafra, and they claim that we are terrorists. No problem. Nigeria already become a terrorist, so we are going to make it to become official terrorists in the world. That is my problem. Because many of you believe even onye nke ha ga-ejikwa ugwu ayo ka ị na-ebelieve a na-egwucha gị bịara na-akọrọ anyị Igbo hetiri onwe ha Igbo mere nke a problem there problem here mana na-agwa gị ebe ị ga-esi jiri nwaanyị na ihe ndọcha jikere ya na ndọcha na-eme ihe niile according to documentation. Ndọcha na-eme ihe niile according to step by step. This Obinwannem, I draft Obinwannem before I register it. From Nigeria, I become Obinwannem. Bia Ukraine mayor. Ejimakia wetie mu na IPOB. Mgbe batukwu na IPOB mayor. Before we weteze criminality in IPOB. Mgbe we pụtakwa. We mepekwa Obinwannem ezi mepezi Obinwannem ahịa na akpọ mezie registered. Mgbe a na-achị register Obinwannem, many of them jụrụ ajụ so ka ebere mee Obi connect. When cause ka mee nke do na Obinwannem catch up razor before bụ na Obi na Okeke were gie nke anọ na kpọrọ na America mama na release gie kita. Mgbe sise TTM Emma hetiezi na bụ ihe mere difference we ba register ya. So Obinwannem the register to the whole world power. It is not only for you. So it is time for you to come and take protection from Obinwannem. We will have lawyers. We have even international lawyers. Anya bịara ebe a ka anyị bịa kwuo ogologo okwu maka ndị na-eklem na ha bụ ndị ọgịrịga wananwa. Ọgịrịga wananwa mana village gị na n'iyi. Idekwana n'akụkụ Obinwannem corruption. Onye bụ ọgịrịga wananwa na gbogbo bụ ndị na-abụ ịbata na befe na ebe niile dị ọkụ na-enwu na obodo niile. Ụzọ dị mma. Ịmasị m n'ihi na America na ịbụ onye ọgịrịga wananwa ebu nke ihe bụ na akpa nne gị na akpa nna gị. Because you are not valid in our land. Mana ịchọkwa ka ịdị valid batara Obinwannem ka anyị jee rụọ ọrụ a. Adịba ka ogologo akọ meji maka Lin Onyema maka mụ na ya dị na mma mekwu eziokwu meji maka na mụ na gọvanọ dị na mma mekwu eziokwu na ihe na-egbu unu because ị nwere relationship with Obi Kubana you cannot talk against Kubana na n'ime ihe ọjọọ ọ ihe na-egbu unu niile today ị na-eme emete nleta aghara ọ nọ ka ibe na this struggle because na gị na Simon dị na mma ịchọ dị mma nke o mere dị mma ma nke o mejọrọ ma ịchọ dị mma the same thing to Mazi na Ndịka. All of you have been doing something that God have been punishing a lot of us because of this character assassination. If what type of the life are we living? What type of life are we living? We think we are living a good life, but we are living a dead life. And that is why Obinwannem is here to save you, to direct you, to redirect you, if you like. It is not by compulsion. But I must see they do my job. My job is to make sure that all the fake organizations that are created in the name of Igbo and created in Igbo land, I must make sure that I research. Oh, international community, when I research, FBI, I will use it. Because I will make sure that none of you bow to Nani, bow to Igbo, bow to the culture of Igbo land. No matter whatever you are doing, you must bow. I represent my ancestors. And that is what I told Germany. I represent my ancestors and I talk about my ancestors. And my ancestors were sharing in Germany here. We're sharing in America. So who is eating that shares of my ancestor in Germany? I want to know. That's what I'm trying to do them. And they know. Who is that my ancestor? My own share of ancestor here. Ancestor over there. But in that conference, you don't know. I told them in Denmark.
Because I am a man that is already know that nobody go mukrikre go nacho kan nacho. Nacho ego obodo kan nacho. O we ka obune ka bụ nwa ọhụrụ ni ha na-eme. Ego obodo mụ ama kpanwe ego buy na sell mba. Na ego obodo tu esi ebu ego oyere, tu esi ebu ego code. Na ya kan nacho ka we dozi nwa obodo maka na my mindset and my structure no be one structure. Ọ bụghị obere ego. Just a start $250,000. Then what about open balance is what of the money I get to me equipped? You have a start. What do you want to go I with a vision of that every governor, even the Mabun governor, about the president, president of the whole world, not about the president of Nigeria or Africa. Why? Because here Bunisi, oh, Africa, Makamun Africa, Fukanamapa. Mona Kenya, Mechapa, when I cover program, how one day cover her program, in the Zambia, I think Zambia. I'm moving. I want to connect them. I want to be friends. I want to get them. All of them must enter in the same partnership with Obinwannem. Like my cannot. I'm trying on possible best to use Obinwannem to sign with African allies. So because we are not going to be still on social media blaming Tinubu, blaming Buhari, blaming governor. No, we have to deal with them. It is normal. And they are going to work to work. So Nkwo no bositata Nkwo kwọtara nini ihe ọma kwọtara nini ọganiru kwọtara nini dị n'otu na nghọta nke ụmụnne ka unu ghọtakwana m maka unu ghọta m nghọta unu achọkwana m ka m were ego ndị ụmụ Igbo wee rie wee dịzie ọcha karịa nke a ndị maọbụ ndị ebe nna m were amamihe mma wee nakọrọ ndị ụmụ Igbo ego rụba golden house ka akwụ ọkụkọ tiwara akị na onye nke a ka m gwara na ịrụ Chineke ga-aje mkpọrọ agwara m ya n'oge si ya na ihe na-arụ kịta na golden house one day for na vanity of vanities ọ bụrụ na the governor of Anambra State na bribe wee nyere ya aka onye dịka akwa ọkọ tiwa aka ya nọgoro 15 years so ka o wee maka ọ ka bụ nwata ka ọ bụ na so a na-echek age wee na-atụ mkpọrọ ole so dependiri ihe mere na otu akịta afọ na onweghị ihe nnukwu ihe ya ga 15 good years etinyezie na 20 something years ahụ ọ dị 19 ọ gbagotekwuo ka o wee maa ihe only part of the punishment of the child ignorant. So mana honor ego akwoko bu ego no we ke bunyego ego eji we me politics onara mbo koko mada e mana mgba go mezi politics e bunyekwa ya contact o eji we survive ihe o survive onye amaya resna kedia na be solution is here. You know all those things those things they are na politics. To the normal circumstances, why do I to when you cause of onye say Jesus in that way charge kwa ego neka charge akwa onye say Jesus nwata krebe okwa okon no na nke no mebeze out of the ignorant na akwa okon na nke package you got to go so ihe ndị anyị na-eke efu na crime ị gaghị ikpe onye nke agbe nke mana ofu ihe ka ha mere onye zuru ori 10,000 naira na onye zuru ori 1 naira bụkwa ofu orio ọkụ ya ga-ekpe onye 10,000 ga-ekpe onye 1,000 onye 1 naira because ọ nke ọfụrụ ka o zuru nke onye nke afụrụ ka o zuru. So that is the justice of our ancestors and that is where I'm driving all of you back, and if you don't like it the man gị na naga n'ụkwụ so Nkwo pụtara unu ihe ọma n'aha Chukwu oke abịa ise topic anyị n'ụbọchị tata topic anyị n'ụbọchị tata bụkwa Igbo youth should attend their village meetings worldwide and unite their families. Yeah, topic anyị. So kedu ife nji weta the topic? Ihe nji weta the topic bụ ka okomogwo ndị request na TikTok. Mana onye ọbụla na request na TikTok nke a na-akpọkwa Christiana you the way he say abịa ebe a mụ a like ya because ọ na-abụ mmega accept erigotebe no dey talk imekwa ya today aga m arapụ ebe a okwu arụsị ana m egbu ngwa I no dey forgive abụrụkwa m channel platform ndị Igbo mba efe anya m na-achọ ọbara I need to come anybody to come and stress me now because ihe mbụ n'isi na anya igbu m unu channel bụ ndị kwesịrị ịbịa ka anyị buru ihe niile together but all because of wickedness of all of you and envy and jealousy you people cannot see the goodness things and support it. I know ndị Igbo very well. So and that's why nji wee kwụba aka m ọtọ n'oge wee na-ebi ndụ ezigbo mmadụ n'obodo oyibo
So China Germany go here na $250,000. I can collect 300,000 euro. Yeah, now where me actually menalibo. Use yourself powerful of the government, use European NATO. NATO now. So we can use anything. Because I'm not good and maybe because I will never forget now I make you moon. When I from go him or Nadia for Simon or Nadia. In Kemuna Mama Narika, Frank and Nari Koni, Bunge Pune, no. My village, you can get a brother. I don't know you know wayo na this trouble. But onye can do form if form double ever. Form because now the members of Obinwannem Worldwide must be known by the United Nations, must known by international community, must known by European Union, must known by Korea. All those governments I have already put my data. They must partner with me and work with me. It's not something that I'm going to beg them. Because I am government already. You don't know who is government. If you claim yourself government, that's why you register foundation. To be under authority of government, but you are the one that is going to directing government if they are not doing well. It is not common sense. So if you give me lion, give me this, it's not going to be selling. What I go, I'm going to enjoy them, and all to know be near Kiwa on because everything no be one in them, gonna but not be one since 2019. I can give accountability. Forget here about me. A one organization making accountability in Igbo land more than Obinwannem. I'm cool 4 years. 4 years can Korea. But think that bag can go see, but I can go see where poor. So you ain't good here because I can with that to Tamos. And that to Tamos are the men Ali Bonani, and I will not allow them to marry the power to protect them. So nothing can get there move. And so among them on social media, and I'm a call without solution. No, I have solution. You are not about them solution, and my dear. And when you have that, you want a solution, but in my dear. Mba, more about Okechukwu with a solution, my dear. And so I'm not saying, and I didn't make money to make my idea and solution to come to pass. If you get, many of you people they check a Tinubu ka Pito Birigoro before we maybe I dozi bagoro, which is not rubbish. Before they check another kind of idea, which is all rubbish. All those things, you people have been destroying Igbo race long time, and I will not take it again. I don't know his name because when he was a Jimaru, Nabro, no Fuye Chineke Choriji goes Monuku Monyenta. Anything they made, man, Nandi Karma Simon had a pardon because Nandi Kano told the whole world that if they grant Biafra to go, the first request on the Nyahabu had released all the Biafran that in prison to transfer them in Biafra nation. So those things is in me. But every time in another cannot all those who channel to social media and we deal with them. Just give me just a month. A month I start working, all of them will go back home. All of them will rubbish, will go out of the social media because I will write against them in the government they are into. A question not how one by one because somebody have what I call. But when you report them, case here, report me, I report you. It is normal because we don't need to be fooling our people on social media anymore. Our guests now in Nala Bishina back on a name here, some even who now the ham Jago government must still deal with all of Ndi Bonini. They deal with all of you. It's all kind of good. How come I did like I does buy? It's so many Kogonugako. It does a little very easy as ABCD. Because all of my is sorry nobody. Point them. Point that person and you know so good. Kai worry and knows good. You can't have a way to go to go social media. What you can go. A me and many sing cover happy is over the in na on an equal. About from one when I anywhere grade because I'm trying to make sure. I didn't make sure. When in number from one and any number, edge more where I know where can now acquire Kija from Jada, the Konya Yara on social media because now over them see the too much. Over them one is each and hatred in Igbo hatred, which is not common. They know that now I can do on 12. They know. Even when you keep a just a guy has support, a guy has share, that's the only thing. But I will still catch you. I will still catch you. I was sure. I don't it is what I know already written and already in the structure and already we execute. Come on, take your time. I'll take here 2 years. I'll China that also so
but also maybe I don't want but I can't get you got fuki is where by king. So automatically I don't know better. Then the man Alibo, I can't a cool nonsense Nalibo by December. I promise all of you. Only thing that no maybe Alibo went on TikTok. No remember Alibo went on social media. Prison people are benefiting from this kind of thing. What happened? People are benefiting. I'm going to Monday sit at home. Monday sit at home for the when I raw job. Now here accusing the kind of the same thing the man Simon accused. All those security need to be arrested and be jailed. We don't need to go too far to talk too much. We need to bring them. What did they do? Nobody speak for them. The spirit of people when they go. Because what to do can I tell the no I Jesus. But you and then you know hopeless hope. Munamana moka nabagana. And I go near Gazon and the kind of big body show Gazon and the kind of when I feel that no where you make him also get one. What you not go feed you again now? All of you where they talk nonsense on social media, what you not go do? What I feed him everywhere. What you not go do with that Igbo nature? I feed everywhere now. Because in kind of Igbo, Simon Igbo. So it is for us, it is our time for us to go and bring them home. I bring Geha because now I go with our resources. I bring Geha home. Then I know say home we may home actually. It is not outside. But in a one day because half government akucha go home. No ever no na can claim ni huyananya. No na kuko Simon claim ni huyananya. Ne claim ne kukande marakane so have the fight go mindset of those people and they follow their cheap issue. That is why you can never be free in anything you are doing in your life. You can never be free. Heji home. And how much time because I go happy and pay. I'm also happy and pay. Makoma I'm also happy by this time I come and go to kwa. Makama mi na haneje. Makezi okwa do his okuku. Ikwezi oku stand there do his oku. And I will never be afraid of saying the truth. Because I want to return back to the nature. Moko anacho me na cheta ozo ma be disaster. Oto alo ma jiji na everywhere. Uno rocha dekinu na no mu e weri shim shake oto ahiri na wosisi na. Unebido kwa nisi niga nwa na ma nwa obala ke nsicho. Oto ma nwa na ndo unebuzo nwa onwe mere ka ha be nwa obala ndi Igbo niile before manani. Onwe ihe megide ne. O nwa na ekwu nke ga-abụ na mmụọ. I'm a kuku ngabu no war, so God can never stop me or Chineke or Chukwu Okabia, whoever they call themselves. They can never stop me to recarnate and finish my job. Although possible. Although possible. I am a man that knows what is going to happen tomorrow. If you tell me what is happening in your life, I will tell you exactly what is going to happen. I don't know I'm a wild card and I'm more called than man. Oh, when you do what I want also. And you do what I want also. Before Mary had you ever job matter no one in. Simple. And I'm not him na fight. Mazi can fight about Yoruba. Fight about Yoruba. Fight about Hausa. Man, he ndi Igbo na eme na ali Igbo. He ndi Igbo na eme umu Igbo. Ano na zukondi Igbo na Hamburg. Ano na zukondi Igbo mwenje Denmark. Ano na zukondi Igbo mwenje South Korea. Na Ukraine kamu mepeziri zukondi Igbo my knowledge omu akpokoro ndị na agwa akwụkwọ na Ukraine. Maka obodo na agwa akwụkwọ. Ebe aka ụmụ government ni na ezu eshi guy. Ebe aka ha na agwa akwụkwọ. That is where they go in school. All those politicians na kita na ezu show ira I mean ebe ha na agwa akwa na Ukraine ebe ha na akpokwa scholarship ko we dikwa ka na emenye ndogbo ya aka na Ukraine. That's why I know what I know today. I go there and the buy national affair he wa ha akwụkwọ na atagbu nwa ha na afọ. I am the one who arrived in that Ukraine as a student, begin to bring them together because of otu Nkwo kambo. I know even otu Nkwo organization carry we learn it before we travel. And you come the format of National Youth Council, where we talk and create something in the whole world. Because I'm a member of National Youth Council now of Nigeria. So I know I'm still member. Man, my documents, everything must sit there. My comrades sit there in Alibo. I know they use them. I never use them because they have around. I never use them. Now, they can come out after on social media think that no, they can. The problem will go social media will make fake life. Una must know when you just know without talking.
Mana Maria. Ibe na Ukraine ọmụ gbara mbọ kpogote ndị gụrụ akwụkwọ, ndị na-agụ akwụkwọ, ma ndị na-ada agụ akwụkwọ. Eji m aka m baa ime afịa ji na-enye ha nkụzi okwukwe, na-enye ha preach, jụọ ha na ọnụnụ dị ha die. Many of them batakwuzi TikTok. Ha nọcha obodo dị iche iche. I'm still on the same matter of what happened in many years. And you think that is when I'm talking, you can be talking and using somebody to talk about me? Somebody who can do my level on when we're calculating effort worldwide. I do more better check 2 times because if I don't give them there. I don't know what them there. That's the problem. That's why it's not life the Adam a threat. So that is why I'm in Germany. They are threatening me. So that is why Nigeria threaten themselves on Igbo. Nigeria, because everything in Igbo, I can't go back successfully in my land because of the corruption of the land. So Muhammad on social media, whereby that my life is in danger. On social media before my war. I have begun to bring Igbo people together to make them to repent and stop doing 419 drug dealing. We can do something to make our life better. Open is not about internet again and our Onya can you create Obinwannem social network. Onya can you create Obinwannem news. Onya can you create Obinwannem data. Open we could nobody him. You can be working as a government in that kind of department. But opening when I can call it, then he got to the integration of Internet is there. You cannot come on social media and telling me that Nigeria is our problem. Nigeria is not my problem. My problem is Igbo. And I can prove it in all over the world with the documents, with the proof. Nnamdi Kanu is number 1 thing that showed me that Nigeria, Igbo, is criminal. And Igbo need to release Nnamdi Kanu. It's not a bad. We need to come together and write against of Igbo. All the market of Igbo, we need to write them. They don't go free, they go China. Oh, you have an IPOB do that one. It's on the master plan of that. But don't have any member of a throne. In a member of a throne, when him and the government of the world. When him, you don't know anything. When you will be in your back, Kuruna also. If you don't know the back, I'm on a court of Nigeria. I grow up on Nigeria. I don't go Nigeria, na primary school. That's where I stop. In case I worry what before we travel to Ukraine, we're going to marry him today. So when you come to Nigeria, anything illegal, anything criminality. My record is very clean. So if I want to talk to any governor, any president, anybody in Nigeria, any citizen of Nigeria in the whole world, I will tell them, I will talk to them as a Mafia. As far as you already against me and I'm against you indirectly. You can do when you done now commenting on my page. Then they comment on my page before maybe if I am a criminal, if I want to scam Igbo, to God, the one I come will be a millionaire. One you can come and leave want to ask because I'm baby to scam Igbo. You can wear a post scammer. Carry scam Igbo, even in the battle of the first batch battle of one of the scammer. They want us to begin to that use it and say no. I'm not sure here. I'm not sure here. Oh, you can't do it poor. Man, how can I buy a cooker? That is what some people are talking. When you keep it on one in a challenge, you'll be one. And when you keep it on one, what challenge who I am. What's not possible? Do you know who I am? I structure what government cannot even break. Or because common woman bill. Man, and do a form and then I run more. It vote information to God it gives about Kuri behind. Unacho he back as Ali. No email, on a job. TikTok or TikTok they're going to within a TikTok. Can you the camera? Camera nke Facebook anaghị egosizi
can refresh here now. The Facebook or go ahead. Na Facebook I want to go to 10 people na Facebook and YouTube try ya tago I want ha e preach kai o when ndị na like when na FYP ka o go na TikTok ebe a na create for na flow maka ihe niile na flow gosi na anya na abịa watch ndị na watch o nwere ndị ga-ekpuru anya na ekpughe ebe ihe niile maka na mụ bụ master of the media kedu media ka media Obinwannem n'ala Igbo niile kedu media onu kana amụ na onu kana amụ ihe niile na agụ unu chere ma mara ọ pụtara so na 2 people na watch 3 people na watch imekwa ego na na-eme ihe na ma achọghị ikwu okwu na ma achọghị ikwu okwu aka m ekwugide achọ m ma nkwugide kwucha ma m na ga-watch kwa natago a ga-watch ya so ọ ihe mmadụ ma anya ya ka ọ na-eme ọ bụrụ na na-ekwu ka m kpata ego mana ga na-achọ ka unu bịa like ya love ọ tinye ego ma ọ bụrụ ego ka m na-achọ na I don't need your money. Yeah, this message jiri mara m ịmara nke anyị ji mara m jiri ma sie m ike ana m abịa yoga ya na-eme fundraising ọ ndị agụ na-eme fundraising. That is why you was the place is a make it a fundraising kin half now. Go and take your form. Go and take your form. How does not so Obinwannem ebe ke kwako. Go and take the form of Obinwannem. Ke marze boko. Ebuge so Obinwannem ebe ke kwako. Go and register for Obinwannem Foundation Worldwide. It will protect you. It will guide you. It will redirect you. You very soon I ain't an Igbo because mu man obodo forever. Immediately everything is set up now. Mu anaje so dozie ebe na anako me eche mmadụ ịchọkwa gị kwughere ibe na social media because na onye ndu anyị bụ Mazi na ndị ka na-emegokwa ihe o kwesịrị ime na ihe anyị dịrị na-abịa ịgba mbọ fụ na ndị Hausa metiri aka ndị Yoruba metiri aka nothing more ọ bụrụ ebe na corruption na-esetikwu ya o setigoro before ya satara ya ịtara akwa ka ikpoko ya ekpoko ịmara ya ekpoko from started from the beginning o mebiri emebi ọ ihe mere nji na-azụ some things m na-eme because abụrụ m onye na-emegide mmadụ na abụrụ m onye na-etinye ọnụ n'okwu ma mara ka o si bido maka abụ m onye aja ana so achọghị m ihe ga-egbu m echi achọkwana m ịma na asị na onye kotere ọgọdọ ekotere ya if you put mouth in what you don't know ọ ga-eri isi gị otu ọ dị na mma na Igbo na ọ bụrụ ịbụ onye Igbo ọ bụkwa mmadụ na-ebu so ya gaziere unu so now kedu ife anyị na-ekwu okwu ya aga m ebido from the villages ka m bido na my village local government Nsụka ka m bido die maka na ebe a ka problem m dị na problem m butere na so ka uru wee were nke be nna m wee mara ka kebunu ga-adị so ana m agwa every youth of Igbos nọ n'obodo oyibo onye ka ji kọwụrụ maka Ukraine ka ọ kwarụ na m nwere nzukọ ndị Igbo m created by my own knowledge and by my own power all standard ozugbo m kwụsịrị ya bụ mgbe m bịara filera na ndị Kano bụ nke ọ na-eme dị oke then I join ya nke ahụ ndị ọzọ ndị ụmụ papa ha ji che ga-agbafuo ịghọtago ndị papa ha bụ ndị politicians ma polisi ha ji agbafuo na papa ha si eme ihe Biafra so which is na ha chanọcha n'ụwa na watch him they know ịghọtago so ọ bụrụ na atụ asị ofu onye ga-abịagosi na ị tụrụ asị mere nke a ihe anyị mere anyị na Ukraine ihe mere anyị na South Korea ọ bụgo onye ga-agụ ya kwuo mana ihe eji mara mgbe ezigbo mmadụ gị nwanụ na social media na-akpọ m ajọ mmadụ m ga-eri gị rie ụmụ gị niile maka na m ga-enweta gị I go still get you ị ga-emecha ya apology and ihe bụ apology ahụ the same way ka m ga-esikwa wee gosi gị ihe apology ihe unu mere m how I feel onye mere sometimes nkịta nna ha ekwu ka abịakọta ọnụ asụ ụmụ Igbo asọm na agaghị abịa Biafra asọm na agaghị eme Biafra mana bịakọtago na ọ na-asụ ụmụ Igbo a na-asụ kongo nọ iwu na ị ga-abịa n'Obinwannem no ị ga-anọkwa ogu ma anyị ga-edere gị akwụkwọ we write for you all the organizations n'ala Igbo dị registered in Nigeria Corporate Affairs CAC anyị ga-edere gị akwụkwọ iwu ka ọ bụ unless you office. Who will write you? I na-achọ ime kịta na-abụ ihe ndị nna nna anyị na-eche anyị ka anyị mee sense. Ma ọ ga Biafra leaders who write. I ga na-abịa maka Obinwannem journalist, Igbo journalist. So I bụ one of journalists, global journalists of Igbo people. So and I chọrọ ihe ọbụla anyị na-eme ka anyị dị sure that I protect the home and abroad. Nke ọbụla so na ya ma mbịa ha nso anyị ewerezi ha wee mere ahịrịokwu. Nke ọbụla sị na ha ma mbịa anyị nso anyị ewere ha mere ahịrịokwu. Ịma na eji eme ahịrịokwu bụ ihe ghọtara ka ọ dị
ị na-ekwugharị ya mana nke mara ka ọ dị n'ili ka ogologo akọ na ya nọ na ahụnụ ị kwesịrị ịghọta na ndị na-egweghị ihe mara ya na-eme. So now Igbo youth niile nọ na social media Obinwanne ndị Igbo na-akpọ gị sị gị biko nụ na anụ na village unu na anụ na village unu biko nụ na anụ na village unu ọ bụrụ iwu na m ga-asị ọ bụrụ masị gị na ọ bụ na ọjọs gị fere naba mba na bụ na ị ga-enwe connection to your village ị ga-enwe contact to your village biko kịta nwee contact ọ bụrụ na ị nwego contact ma na ịbịa na social media ejizina Biafra destroy ala Igbo. Just what we need to be talking about Biafra, those people who win this story see through Biafra is good. Foundation Akariana, so we must unite in one umbrella. Obuna Biafra Kaiji unite, we will still know it on the front. Obuna Igbo nation, we still know it on the front. But I'm a good one in every KG Biafra. Obuna Biafra Kanjaga, Yenjaga Igbo. Igbo Kanjaga, Jigom Biafra. So my right, I don't have Biafra. Oya Kaji Nalamia. And I'm a fight when I'm a call Munem call. So ọ bụ na ha ga-enweta nwe ka ha si chọọ ha were bịaba so m na-echezi onye ọbụla n'ala Igbo na ala be nna m na amaji maka Nsụka ka m na-eche onye ọbụla so I am not going to fight something that I know is mine mara na ha gbacha ya n'ọgụ ihe bụ nke ya adị m eme mana ana m ayọ unu niile bụ ndị ji Biafra ekwu okwu ka unu hapụ iji Nnamdi Kanu wee na-agba ndị mmadụ mgba because it's going to stop. A na-ekwusi ihe ike every day because I like ya and ọ dịghị n'omenala Igbo dịkwa n'omenala ndị ọcha. So mmadụ ịbịa were mmadụ wee na-akọ mmadụ ọnụ ma onye ahụ nyere gị authority ọ dịrọ mma na ị mara ihe ị ga-eme ka erelize Nnamdi Kanu ị na-eme ya ịghọtago onye chọrọ igbu Nnamdi Kanu is not your business hapụ ya ka o gbuo ya is the right of the nation because ndị polisi nọ dị ndị Hausa nọ dị asị ndị polisi nọ dị ndị amị nọ dị international community nọ dị so ọ bụghị achị igbu Nnamdi Kanu ọ bụrụ otu ị na-ekwe ka anyị esi wee gbuo so sometimes I get check ife ka mmadụ before I will maybe ife so ọ ga-aka mma that onye ọbụla bụ onye ma Simon Ekpa nye ndị ọzọ na anụmenye unu advice na-enye unu ka nyekwa DOS mgbe m nye ha ụfọdụ n'ime ha sị na m ya enyenwu ndị advice even Nnamdi Kanu bụ onye ndu anyị enyekwara m advice on public like this but na onye ọbụla na-afụ m ka onye na-enwere ihe mma so m na-agbazi unu eketa na-aka ụmụnne na-agwakwa unu ka nwanne na-agwakwa unu ka onye nwere obi nwanne that na unu cha niile bụ ndị ji Nnamdi Kanu wee na-pretend that na unu love Nnamdi Kanu more than otu nsi love ndị Igbo ndị ọzọ unu na-ada iwu unu na-ada ezigbo iwu mgbe iwu ahụ ga-amabụ unu ọ ga-adịkwa unu ka ọ dị mgbe unu na-edefend kwa DOS ma mgbe unu defendere autopilot so ọkwa ka ọ ga-adịrị unu ghọtago ịwọchifu na mgbe unu na-ejekwu Simon na ọ na-asụ unu jee egbube mmadụ ọ na-achụ unu jee Asaba ọ na-asụ unu bịakọta n'ọnụ because all unity we win efuge mana mgbe ahụ anyị na-agwa ha ka unite before agaba ka ọsọ echetara m okwu na agwa Simon let us bring Wazirike, let us bring Chike Doziem, let us bring Uchemefo. I remember I told Simon like this. I was saying it. I'm not game like this. And when the Bala Simon Babu, and then they feel that not have a gumbo before Simon. It's normal. When you're going to like a Obrochi Koganone. When I like it, Kotichaka, or Kochako, Tiroka, Kota, I don't go one is you, let through to red. maka ọ bụrụ na mbịakwa werekwa Simon were Nnamdi Kanu wee na-edisive ndị Igbo o nwekwa ike ọ bụrụ na unu ga-atazi afọ ndị agha tadobere before because njekwu ebu na ama m na ị mara ihe ị na-eme ka ndị Igbo wee love ọgụ but ị na-eti onwe gị na biggest problem because na case Nnamdi Kanu ị ga-akwa magwe na akpọ gị okwesị ka ikwuo mgbe a kpọrọ Simon si ya bịa machọnche interview o kwesịrị mana ọwụwa mana ị mana ndị na-eso mmadụ anaghị agwa mara ama m ndị na-anọkọta kpọọ m sị m na-ekwe na-ekwe m sikwa ebe a m hapụ ebe a m hapụ ebe a m hapụ ebe a m hapụ ebe o nwere ndị na-enye m advice na when na nyem yes when na nyem but nwa na ụmụ na-agakwa o nwere advice ya binye m sị hapụ na ama m eji me ya ihe aka ọbịa maka na eji okwu achọ okwu nghọtago so nwekwa nke a bụ inye m sị m ọ kwa eziokwu nchagharị ya nghọtago onye ọbụla na-aga ije na-enweghị onye na-echere ya mana ka ebe ị na-ejekwa so onye ọbụla bụ onye nwe bad advice ị ga na-enwe problem ekwesịghị m inwe problem ụfọdụ che na gọọmenti Germany aka emego m arrest ụfọdụ che na aka emego m ụfọdụ si na mbata Naijiria akpọrọ m nwere ụfọdụ ekwuchabeghị ọ bụ na m were ka ha si ekwu aga na-ekwudo okwu Biafra aga na-ezogharị ezogharị but ndị a na-ekwu okwu a mụnwa ga-atụ ha mkpọrọ bifo atụ m mkpọrọ ọ bụkwa na ndị ụwa rapụ m ka m jezie ka m daa ha n'aka that is normal way Chukwu chọrọ isi ka m gaa nke m adị m akọ akụkọ and agrọkwa m somebody ga-abụ na-ata afọ sị gị tabara m afọ no go and help yourself but you need advice for me and you get advice. I don't need advice for anybody when I'm suffering. I don't need onye ka nja like ịtara ụmụ m afọ I don't need onwe ha advice ga-enye nwe m karịrị nke ji wee daa na ya anda
maka ọ bụrụ ị ga-enye m advice kwesịrị ibido n'oge nyebe m ya ọ bụrụ mgbe m nwere nsogbu so adị m anọghị m n'ụwa nwetago so ama m na mgbe ọbụla ihe mere m mana oge ahụ ka o kwesịrị ime nwetago because enweghị m ike ime ihe ọjọọ ihe ga-eme gọọmenti affect ihe ga-eme m affect enweghị m ike ịtara ya I know my right onye na-amaghị right ya bụ onye na-eme mkpọtụ so biko ka unu hapụ iji ihe gbasara Nnamdi Kanu wee na-echesi ndị Igbo wee na blackmail ndị Igbo ihe nji ekwu ya bụ na ọ dịghị mma meeting nwanne Nnamdi Kanu from me as ajọ mmadụ and I can work with him anytime and any day anonya ka nna ha eme ka m build kwa something because I need the reconciliation ọ bụghị ka bịa jos ka agaba n'iru aga ama ganwu n'iru maka enwe ndị mụ na ha gbara mbọ na IPOB ibe na ha mbọ ọga na akịta na aga mma abịa nọkọta mepe IPOB sno nke ọfụrụ izana otu ga-etigbu m owu ihe nwu ga-etigbu m achọghị m ya meji maka anybody even Nnamdi Kanu wee nwụọ na otu ntake ọ dịrọ possible so I must stand and stick for the oath enweghị divide IPOB enweghị divide DOS ihe nwe bụ one ebe a ka nkwụ ga-akwụgide wee nwụọ that is me onwe ihe ọbụla mere then anọghịzi m then anọ m n'obi nwanne eme mana mụ ama nji aka m kwado ihe m mebi ọnọkọ ihe m na fọm akwụkwara ejekwa mebiwekwa ihe mbiodo ebido m ọ bụrụ na ama na nsogbu edo ya then ma nna ya kịta onye ama enyi si na mama support m division 1 or unite one because ihe na-ekwu n'obi nwanne bụ unite till today unite is the very important as long as you unite ya with onye ori ka ezigbo ori no unite ka gị na sizie fire igwe ese na ebe ndị ebe ọ na-abịadobe gị ma bịadobe because ọ bụ na unite ọ ga na-egbukwa gị na-egbukwe because na obodo niile na n'ụwa niile nwechara ihe ntụpụ n'ọcha na be ha onye ka ha ji webu United Nation ibi ebe ahụ onye ọbụla ekwu nke ya nwere onye ọbụla ekwu nke o nwere then amazi nke a ga na-eze eze onye ọbụla ekwu ka esi na-anabata mmadụ onye ọbụla ekwu ka esi na-achụpụ mmadụ onye ọbụla ekwu ka esi na-atụ mmadụ mkpọrọ ọ United Nation so automatically gị nwanụ nwoke bụ onye nke na-asị ka Wazirike je nwụọ Uche Mefo ya nwụọ Obido Obienu je nwụọ George onye ibe je nwụọ ka ị gasị ya ụfọdụ na-asịkwu na Nnamdi Kanu je nwụọ ụfọdụ asịbagokwa Simon je nwụọ so ihe niile ezugo oke na so automatically ndị anyị na-asọpọtụ ọ azị ka nna tụnyere gị like ọ bụrụ na na-asọpọtụ Nnamdi Kanu maybe unu dị 200 na-asọpọtụ Nnamdi Kanu enwere 100 na-asọpọtụ Uche Mefo betimahụ otu a gwara ya ka ọ dị so ọ ihe unu amatabeghị anonya ma unu anaghị aga aga maka ọ nọ na njin onye ka ha ji Uche Mefo jụọ Uche ma onye mbụ jụọ jiri Obido Obe ha ma onye mbụ ha mara mbụ master planner ha ma na abụ m nwoke Chukwu goziri akọ na uche Wazirike ị na-akọtọ today one ka unu dị na-emeso mkpọtụ even Wazirike ekpechanwu na ọsịsọ maka unu na-egosi onwe mana nke Wazirike mmadụ onye na-asọpọtụ Wazirike ọ bụ na mụnwa nwanne m nwoke a na-agwanụ m mgbe ahụ nwanne m nwoke nọkwa na masọp so enwenitin ọ bụla achọrọ ịfight for Wazirike with the authority of my senior brother I will fight on behalf of him okay fo ka m nye gị a na-enye gị example in case na otu o si etie ifuge so automatically gị fo ịjụọ m na why nsị gị na ndị IPOB betrayed me they betrayed me korokoro n'anya ọ bụghị na na-ezu ezo ha they betrayed me and that betrayed can never be forgiven until they have confess one by one them agari court so abum somebody when I'm dealing with somebody I'm make you open I don't me here secret because all here secret agburu ụmụnna anyị na amagama so ọ ka mma ị na-abịa mara onye na-egbu onye a otu a na-ekwu ị na-emekwu ya ị na-eme ị na-agakwa ị na-ekwu nke gị adị m ekwu maka Nnamdi Kanu adị m ekwu maka Uche Mefo adị m ekwu maka Simon adị m ekwu maka Wazirike ana m ekwu about the culture and traditional ihe nna asọ nsọ ihe o nwere ihe ga-edobe m ogologo ndụ ngafe ha n'ihe akịta na mmadụzi ogologo ndụ so enwere m ebe m na-eje amara m ebe gị nwa na-eje o nwere ike ebe ị ga-akwụsị bụ na that place ị nọ mana enwere m ike ebe m akwụsị bụ na m ga na-echekwa back to Nsukka so it depends of ebe ị na-eje bụ agwa ị na-akpa ichi iru n'isi ịmadị ga-akwụba aka gị ọtọ na-ezere ihe ọbụla bụ ya na-eze eze na-asọrọ ihe ọbụla na-asọ nsọ na-edobere onye ọbụla onyinye nke na-aga n'ụzọ so nna n'ala Igbo na without m iburu my tax wee na ndị niile abụ ndị m na ha mere na wọlewo ha ga na m tax anụ Nsukka eji m Nsukka ezigbo ụgwọ because o tego m pụrụ Nsukka ana m akwụ ụgwọ kwesịrị na-akwụ na Nsukka so ifu na mbata ebe ahụ elidiri m iweta something m ga-eji wee gokwara back of the ancestors maka na iche na obodo gị nọkịta na
Una ma di ụwa na-akọwa sef. Ọnụ ma ihe ụwa na-akọwa na mara that the way say tear danger ka na achọ ka ntọghe ebe anyị. Eji m nje kịta na wọlị wọ nwe ndị ga-akwụ ụgwọ maka onwe ndị nyere m n'ibe fọm obodo Igbo. Enwe ndị nyere m aka bifọ mpụ obodo Igbo. Onwe ndị protect m bifọ mpụ obodo Igbo. Then nchọzie ka nọrọ ebe a gbuo ha egbu. Mba, onye ka uche m dị n'ụlọ. Iji na wọlị wọ kpa afa m Okechukwu. Ị ga-agwa gị n'ọgwụ mana ndị otu anyị apụsịa na ma ndị nwụsigoro. Beti mbata m ga-agọzikwa ana ije ebe ahụ ka dịkwa ka ọ dị. So ọ kwesịghị ịdị like that. Onye a bụ na Okechukwu ejego mụta ife ebezie ka edozie ebe m na-agwa gọọmenti okwu na abụ kịta na ahụ dat na m amụtaghị na gọọmenti ka m ga-eje na-atụ gọọmenti ụjọ. Ọ na-Soludo gafeta na-eme onye isi anyị onye ka onye bụ onye a gasị m ga na ebe a gwụ ya si ya nwoke ihe unu na-eme so ijecha arụcha na Central Bank wee buche ego ndị Naijiria wee bata ihe na-emere gị si kiri begoro ego Central Bank gị wee werezi ego ndị ụmụ ogbenye wee nyere ha aka through infrastructure and structure ise nwere ihe anyị na-eme ihe na-eme kịta na-abụ ihe ikwere na nkwa yatago ihe na-eme kịta na ajọ na-esi na alụ ọlọkwa wite ego ụmụ mmadụ na-ebu n'ori nwụọ iyi nọ ebe a nwụọ iyi ejere n'ụlọ ka ị na-eje nọ ebe a nwụọ iyi wite nwa Agbafọ datiribe ego public fund ana ego niile na-abata dịka isi kwe Soludo kwugoro na ọ bata maka ihe nji lọvụ ya sọpọtụ ya na ekwube ndị sọpọtụ eso m sọpọtụ ya asụ nwa Agbafọ onye omenala asụ onye na-abịazi asụ onye omenala ka o si ekwu ka o si ekwukwa na IPOB ka o si ekwu na ndị ka o si so I was thinking that something is there. So automatically asịsị taba afụ na ndị na-eme ihe ọ na-eme mụ asa atata afọ ya so ya ka m ga-ejikwa egwakwa ya ka m si wee chọọ evuge ihe ma Mgbafọ kwuru na ọ bụ na ọ banye ebe ahụ na onye ọbụla na-agba bọ ya ma mgbazi bọ ya emecha setụrụ ọgụ na ọ ga na-abụ by every month akwụ ụgwọ ka o si dị n'obodo oyibo o kwuru ya and before na-akpọrọ mmadụ na bọyị a ga-ede agreement gọọmenti ga-enye gị fọm ị ga-eji na-ede agreement and fọm ahụ ifiricha ya ọhịa ifiri ebe a ka a ga-eji setụrụ nwa bọyị gị nothing more. Ọ bụrụ ọzọ ihe mmadụ ga-anọkọta oje family to family betray ya dị too much. Soludo kwuru na ọ ga-akwụsị nke na nwoke a maka o so n'ihe ntaramahụhụ 3 places mgbe abụọ no settlement so I know the pain. Then ọ bịazie kwugwo ma maid a na-agba agba he have to do something about that. So ihe niile ahụ kwuche nwobe nke ifo even ndị ebube agụ na-etigbukwa mmadụ dị agụ na-eche mgbe kọs na ọgịnị na-etigbu mmadụ dị so kezi ihe anyị kụziri and anyị chere dị na abịa izu ụmụ ogbenye maka ndị ọgaranya na-eri already. Landlord na-emegide ndị mmadụ ikwukwara okwu maka landlord ibepụ ego na-amanye elu because abịa n'efu n'obodo na ekọnọmi otu ị nọ na Ebe steeti ị ga-ama ka ekọnọmi si abata ka o si apụ. Ọ bụ na ekọnọmi huko na federal inye aka gba ndị landlord reduce payment ọ ka obodo si eme reduce ọ bụ na ihe ga-agbakwa asị gị ha yikwa everything na-arụkọ with government but na amaghị anyị ya that is why you cannot understand it. Ụfọdụ bụ ije ka ịgwa gọvanọ sị gị iji gwa ndị landlord kwa sị na ọ gị rụrụ ụlọ don't worry nwe onye karịrị gọọmenti onye m ji krisi ụlọ everywhere. Government na be number 1 after God na government and if you enter government after lawyer na be God because all your lawyer gwara gị si mee ka ya eme gị after the worst one bụ doctor doctor ga-edobe gị ndụ ma gbuo gị egbuo. So ihe ndị a niile na-ekede nke anyị ketara oke n'ime ị ga-amana na anya mere so many of us amaghị anyị na-ekwu until anyị afụ ihe anyị na-ekwu. So Soludo kwesịrị ịdị na-eme ihe ndị anyị ma ọ na-eme ọ naghị eme ya so Soludo jigoro Anambra ụgwọ so mana ịma na mbụrụ mmanya Anambra by political or British structure maka ọ ha sị na mbọ ya sịrị mana mụ bụ Obinwanne ndị Igbo bụ abụ m general ọ ya kaja so Obinwanne ndị Igbo niile so ọ wit Obinwanne ndị Igbo ka anyị wee ga-enwe access na Anambra steeti but ọ bụ na ọ bụ otu ha si wee structure ya ga-asị go to Enugu ịghọtago mgbe Jọfọ na-eme ihe ọ na-eme na Ọnịcha Jọfọ afụcha m ndị na-asị ya go back to your village go back to Enugu and do that nonsense ọ bụrụ Anambra ka anụcha m ya mgbe anyị nọ na Anambra nwekwara ndị na-asị m go back to Enugu n'ọnwa Nsụka ka ego you don't have a fan so afụchara m ya so all those things is there o mekwara na Obinwanne it's happening na Obinwanne ka anyị na-aga n'iru ka anyị bịachara ọnụ Anambra kewara jezabazi ọma mgbọrọnya ya na nwanne ha tiwara so is there so ị na-eme m ihe Biafra ị na-egwu m wayo ị na-emere m ihe na Japan ị na-egwu m wayo because you cannot do what I have already done. I have researched Igbo people and know that
Igbo people can never come together in this way we are talking about it, except everybody go back to their village. It come out from 1-1. And Kita Suke Kunigo, Kita Abaklike Kunigo, on the Anambra Abara, and Anambra Jimere slave then. Let me put it in this way. So an Enugu na Anambra Biana Barandana Enugu na Ebon na Baranambra Odibo. What I go? I order Kai image the Kaba, Makimo na Guauko, or the Kabi Kaba, Makanabia, Kandoru, Bobukan. So Manande Anambra Betere Gobo, Ebony, and Enugu. Makano Mua Bonye Kajan Nude, where the one on each other, chop Tachi and Danny, no bro, no, Ebukan, Vadime, Bonoyas near my history, because even now, when I actually Kalibo, Duka Mozo, Mano small madam Mozo, it is for me now to be writing in international community. New Nedebas. You get because only because him and Kebe joke before my fight to be as now. Makonoba say na in a fight as Kedeba, you do one care, you do no as an open whip. You work with a quadrobe, if only with a problem. Which village are you talking about? Village I'm talking about is village where you are coming from. Okay, let me now begin to this video. On YouTube. Village I'm talking about is your village. Because Obinwannem Foundation is like a missionary. Obinwannem village, you then give your register Obinwannem. I go to Kaige see your target. But by any to government they take care of you, which is not one that can be taking care of you. Aurora go no village, Aurora state, na city. Like if you be one in a city. City, we have city. Hamburg village. Not city, can. So in that Arusi city, when they are then address. So village in Agwagan na Mochi, one name there na Okudele na YouTube. Our village you need to connect to your village. Mukani he made the by you on social media name here Biafra. Name because Hana 2G go so you have in a village. And he made the by on social media when I attack the government because na Hana 2 in Jena village here. So open I to GJ village, onye genyezira anyaka na village. Because everybody in Kuflani the nya is a village. And I name which everybody see in a village. They can come down a village, Muna Kitange go in a local government. If you name a local government, if you na local government in Suka, in KJUNN, give for code. We take go na bata with international people na bata there. Give for road they ever have this. Man, government no yeda, local government no there. Otu anyị no diaspora oge nyere anyị aka maka otu ambo onye Nsukka anom na Nsukka we group create about Nsukka local government diaspora dex. So automatically ndị Nsukka no no one no n'ime ba and anyị nwere onye isi and mgbe anyị ga-edebere akwụkwọ individual by company by them on back anyị ga-ama or politics ka ha bịara iji group ahụ mee ka ha bịara just ka ha wee nyere my people aka because nke ka m kpabụ my land will be like Germany and be more than Germany, will be like South Korea, and they have what it takes to make it. Without them, you need to have problem nozo. Simple. Okay? Obro nke bia say yemen, ha ga memen. You need to make Obinwannem Foundation contact ending around the Julius Bega no obodo. Ha rụọ m that place. Onwe ihe dị na Nsukka ga were ha we Korea now. Na rụọ that place ka ụmụ mmadụ na-eri nri. Ka mmadụ digoro ndụ nwa nwere wenwu. Ọbụrụ ọsọsọ nwanne nwa nwere anwụ. Una kana nwụkwa n'ọnwa ọma. Ejuzitego na dump na dump. So nwanne nwoke ọ village gị o. Ọ bụ matter of because ihe na-eme ndị mmadụ bụ ịbata na group, ịbata na ọ na-adị ka mana dibia were ndị mmadụ kpee ego. No, ihe na-akọwa bụ go to your village and connect to your village. If you connect to your village, then onwezie ihe Obinwannem chọrọ ime na village gị, ebuzie a representative. Onye abụ ihe Obinwannem na-eme. Obinwannem achọghị ịbịa control oge. Even ego ị ga na-atụ bụ na village gị ka ọ ga na-anya. Enugu na-atọ na Enugu, Anambra na-atọ na oyi m gwakwara ha from beginning echenjibeghị m ya maka na ha yiri n'Igbo ọka mma. All these religion leaders, we need to talk to them. All those politicians, we need to talk to them. And why are not talking to these people? We're going to organization not talk to these people in a rightful way, in a human right way. Wow. On do kaka iji bisi. Mando ka no zo ndo ka de kuchitere ai. Ụmụnna ha erego n'ụmụnna sense. Ụmụada erego na ha ya ka ụmụ anyị ji ju social media na-egosi ike ha na-egosi efu nwaanyị Igbo ma ya gọ na-emezi otecha paketi mechiri na-emegharị mkpọtụ na social media.
mana ndị China ife a na-ele buy shoe this size secretary na me mana onye Igbo ị ga-afụ onye Igbo ọ na-asị gị give me lion give me star tap your screen ịghọtago okpughe Brazil okpughe ala ya wee na-acham gị nwenwehezi aka ọrụ n'obodo oyibo mebi gị nwa anaghị arụzi ọrụ gị nwa akwụkwọ gị nwụrụ anwụ ị nọ n'ime ụlọ na-asị ka ị na-brush ya brain ihe a format to destroy is like Jezebel. Anyị nwa bụ ndị Christian Jezebel, ụmụ nwaanyị Igbo bụ Jezebel na social media. Enweghị ụmụ nwaanyị Igbo nọ na TikTok na ahụ ma enweta ghọtago ka ha bụ generalize ya mana onwe ndị na-afụcha mana ndị na-afụcha kwa pakeji ka ha ji emekwa nke ha ma ndị na-abịa asị na ha na-emezi na ndị a na-abịa asị mmadụ ka eme co-host mba m na-ekwukwa dị ma like ya cha emecha ghọtago so automatically if ụmụ nwaanyị Igbo ịmakwa na ekwesịrị kịta ịbata na platform ekwesịghị inwe platform of ụmụada Igbo niile nwee platform of ụmụnna like ịbịa na village gị ịfụ na ndị village gị nọ n'obodo oyibo ma ndị nọ na-relate with the platform onya bụ Obinwanne kpọrọ Obinwanne social network. That is my dream before that na Nsụka niile kịta abịakọtago ọnụ na one WhatsApp afọ nke ha na-abịakọta ọmaka that's WhatsApp with the good. All local government of Nsụka is now in one WhatsApp and very soon I begin to market them because onya bụ ihe nji wee chọ ka m kwuo maka Nsụka na mana okwu na anara m okwu. Then village gị now you need to go and create local government of your area. Then many ka ọ bụrụ ofu ihe ji wee create a social network na WhatsApp nwe mgbe abụrụ ọ gaghị abatazi maka na anyị mere n'obi nwanne onwe mgbe 300 people ama m na-emego upgrade but na 300 people as no ọgwụgwọ so onye ka ndị achọ nke nwee space ya ka ndị wee kwugo okwu social network social media and enwere Obinwanne Foundation website a na-arụ kịta which is ga-ebuzi database which iru ebe anyị create a profile i register ha na oga to line like form akịta na asịrị bịa gbara bụ ịgbara ya iwe filie ifilizie onwe nke a ga-enye gị online ma ọ bụrụ na ime online nye gị nke aka ọ ga-agbakwa online ị ga-enwekwa ya own profile online maka ihe anyị na-eme digital life digital leadership ka m na-akụ nke m m akụkwa ihe ụmụaka ihe na-akụ bụ nke ọ ga-abụ nkụcha generation anyị even ihe mgbe ị gbara ga-adị dị ihe ọ n'ime ga-adị ndị Afrịka ndị ọcha si eme ndị ọcha nwụọ ihe niile ha ka na-agakwa aga mana ihe nwoke ihe nwere anwụọ why gọọmenti eburu nke ha ga-ebu unu enwekwa sense irisi m mkpaba ego bịa rụba ụlọ wee banyere adụba ụlọ nna arụ ya ndị ọgaranya no kama m ekesasị ya ndị mmadụ ha nwụọ nwere onwe m ịghọtago ọ game ịzụrụ m nwee nwụọ ndị gọọmenti ekesasị ego m ọkama na mkpata net onye ka ji create Obinwanne ego niile na-enweta ga na-aba na Obinwanne account na ma family na Obinwanne account na ma family Obinwanne account ụmụ ha na ntụ ngwara onwe m maka na ndị ọgaranya ji mụ na gị na-abụ ji tas mụ na gị na-abụ akpata ego I don't want them to eat my money in a wrong way. That is why in Juwepta was this na ha ga-akwụgodo ụgwọ nke ha na-eri anyị. Natago ifo ka nwanne nwoke jụrụ ajụjụ ka village a na-ekwu okwu village gị ka a na-ekwu okwu m nwa na-ekwu nke m ị na-ekwu nke gị so ka anyị baa na the video m chọrọ iji wee gosi na exactly what I'm talking about ka anyị jee na local government of Nsụka wee mara ihe ha nwere anyị ndị TikTok of so voice gụnụ ga-anụ I think so voice gụnụ ga-anụ so anyị ga-ebido na ka anyị bido na video nke anyị ga-ebido bụ video kọsụrụ exactly ihe nji maka abịa then onye akịta na ọ na-ekwu okwu unu ga-aghọta Facebook na YouTube unu ga na-afụ the video live but no one saved in Igbo land my brother of course no one saved now but na we need to otu anyị n'obodo oyibo anyị amago na haze because information na-enweta bụ na ndị nọ n'ala Igbo dị fear ha bi fear so mana onye ka ha ji jide Nnamdi Kanu ha ejide he Nnamdi Kanu na ọdara iwu that is why people that are talking about Nnamdi Kanu na-akpasu m iwe ejide he Nnamdi Kanu maka ọdara iwu ejide Nnamdi Kanu because o pull power of energy ga-egbusi ndị ọjọọ that's why ejide Nnamdi Kanu Nnamdi Kanu pull crowd imagine IPOB movement worldwide ịmakwa ihe ọ bụ ọ bụ ọsọ Nnamdi Kanu bụ onye tiwara o mechara Buhari ihe Buhari amaghị oge eme ekwere mmadụ kedu ihe mere ọ bụrụ IPOB mere nyere treatment
ịmakwa create na ama m onye ka ji join IPOB mgbe a kọwara m ya join ozugbo o wutere m na gọọmenti goro a lot of leaders and not from DOS ka ebidoro wee mebie before bata na family DOS aghasa na so all DOS na manipulate the families na afia na ajụ ndị mara na mbe sabo say okay all of you will be sabo at the end maka na mbụ nwotu Nkwo Ọnịcha adịghị meri nwa awa adịghị meri anyị nwa bụ ndị gbuko obosi sumuta na ringe ije na Lab International anyị nwa bụ ndị ọsọ ahịa ika itos ika agbabe m enwe ike iri m n'ụwa na ụmụ ihe ndị Igbo na-eme ịdị unu to local afọ m ka ha si chi DOS chi iri ndị Igbo mugu na that struggle nsị mba ọmụ kwechiri ya ka ji wee gbapụta n'oge bịa kreti ihe Igbo ka m were ihe Igbo a wee chụọ ha n'oge akịta na oge ha ekwu maka m they no go fit talk about me na amụgo ha m amụbeghị ha m they no fit talk about me they no fit Okechukwu si wee rụọ ọrụ ebube eje m ndị Igbo ozi ha makwa na ọmụ ha maka njere ozi many of ndị otu m nọkwa ọ bụ ọsọ mụnwa enwe ndị ha ka nkọ na ọsọ mụnwa bụ onye bụ outspoken person among of all of them ya ka ha ji eme egwu matago so all DOS akịta na wee kwesịrị na-asị ka mmadụ ihe mere ndị ahụ ji wee mee ya ma ụfọdụ eje create cause ka ebido gbarizie na-ebido n'isi ebe the foundation of IPOB ya sagoro agasa ọ gasago na gị na-abịa ikpokọkwa ọ ndị eji ego ha na-ebe akwa ma ndị eji ego ha ngwụrụ anwụ kedụ na-abịa ikpokọkwa just na-eme ka ọ dịkwa ka anyị ma ihe mana ịmaghị ihe before IPOB stand kwa again ha ga-ejegoro chere atonement ihe nche je yọọ mgbaghara ayocha mgbaghara ewee bido confession nyetago because before IPOB nke m nwa sokwa wee mara before kwụrụkwa ka o si kwubu before ịmana ga-ebido from uchemefo from omiomio Clifford iwe ndị ka dị ndụ barisima mezanwugo but ndị ka dị ndụ ị ga-ebido die ọ bụrụ na chọrọ ka ụnụ mara ka Chukwu si arụ ọrụ n'ala Igbo mana ụnụ jọmpụ ụnụ mmanụ ụnụ da-arụ ọrụ ụnụ bụ ndị mere ikwe mkpete n'azụ ụnụ jọmpụ ụnụ mmanụ ụnụ ga-ada ụnụ ga-ebido asị na ịchọ ịmara ebe mmiri si gbarụ ibido n'ebe mmiri ibido n'ebe ọ gbarụ ịchọba ihe dị na mmiri ibido n'isi ada arapụ isi aka wee gbogbo owurom ihe ndị na-abụchi ọ dị n'omenala Igbo so many of you chọrọ ka jọmpụọ gosikwa ịka nka cover with the blackmailing and propaganda but ọ dịghị otu a n'omenala Igbo ma ihe bịa bụrụ ndị Igbo bụ the smartest people in the world ndị Igbo from what I have witnessed in this life ndị Igbo bụ the most smartest people in the world and they know ndị Igbo nwere ike iji maka power ha ga-enweta wee sụsụ wipe of village ya niile ka ha bụzie the king with the contract ọ ga-sign with ndị a onye abụ ihe iji nweta ma ndị Edo ma ndị Onye Ofufe ma Obi of Ọnịcha ma Obi Nnewi otu a ga-esi nwetacha ndị a niile ndị a bụ concarious go and check the history wetago ihe ka Nnamdị Kanụ chọrọ ime ha ncha niile ụjọ bịa ha n'arụ you are just ị ga na amụ m ga-egosi unu a lot of things Nnamdị Kanụ abịago the format of IPOB to colonize all of them uwe ha especially ndị dịka Emeka Ọfọ ha nụba ọgụ bube mmadụ ha ma na Nnamdị Kanụ achịgo ha n'ọkpa and na Nnamdị Kanụ bidoro na family way nke bụ na ya dịghọ violent mgbe ahụ ekreti ESN ka egburu the IPOB mana ị ga na-eche na ọ ka echekwaba mba ọ ndị a kọsịrị ihe a ka iwe nwenwe ike iji eme ihe a onye anyị na-agwa ndị a sị gị na nwere ihe ma mechazie ha nchabụ ihe gatakwa afọ ka anyị tinye ihe ha na-etinye na asịrị m nke m gwagide unu onu melile gaba aga ihe ha bụ Lebaras Junction anya ọ bụ nga na-asị ka biko gbaa vidio ka ịhụ the ambience of Kebaras ga-ata Nsukka Sado, how did we come here? Lachitede. Nsukka Sado, I said, how did we come here? Ndị ka emere anyị ụzọ aka ya magụ wabe ha. Hosobe abịa gwori mena anyị. O mere emege ndị niile nwere shop wabe ha lile. Ndị niile nwere shop wabe lile na o mere emege ndị na-anya China ha. Ube hụ dị ka aja asị gị na ịmagị na ngele ọdọrọ. Eziokwu. Ụzọ ga dị ka ngele ọdọrọ. Onye melile ka baga ma nnem. Ma nnem. Nsukka Sado. Anyị sịrị ka I bring Ganiga to you people. Ka I bring nani ga hụ lelege mba na-eresi anyị. Ọkwa ọkụ na ahụ ụgwọ.
onu melile gabaga le meleke mba na eri ya na ti no no ba video ma i mere ndị na-arị ọrụ ma i mere ndị na-arị ọrụ onu melile local government chairman ma local government chairman Chineke le meleke mba na ihe ha bụcha mba na erechi eri abịa gburu ime na anyị ụzọ ayara egburu ime na anyị ụzọ ayara anụ nsị ka onu melile gabaga sọsọ onu ma ha bụgodo ụzọ na-eje agbada ụzọ sesipe ụzọ ezi a n'ụzọ sesipe ameduju unu n'ụzọ enye uchi dijekwa menwuru n'ụzọ site ndị lebu n'ụzọ akwalimere ndị lebu n'ụzọ akwalimere onye nwere shop akpọchikome shop for weeks for months ọgaba ime m aga unu ka ha kwa na anyị ụzọ ka ọ dọrọ ede ka anyị begide ka anyị na-ebe gị unu ka ha na anyị ụka ụzọ ọ dọrọ ede ka anyị begide ka anyị na-ebe gị onu melile gaba aga asị ka Okay. Okay. Video akịta ntinyere ebe akịta na-abụ gịnị? Video akịta na-abụ nwanne anyị nwoke Ezema nwanne nwoke ka ọ bụ nwanne m nwoke ofu ọgbara. Ọtago ofu ọgbara. Dị ya nwanne m nwoke ka a na-agwa gị ya na nwanne m nwoke. Ọtago ka a na-ekwu na ndị ha ncha niile ụfọdụ amaghị onye mbụ ha amaghị onye mbụ ụfọdụ amaghị onye mbụ ịmara m weta ho na Nsụka so that is why many of them from na social media amara na mbọ ya Nsụka ọ kịta na-ekwu amụ onye amaji makashi nke dị na Nsụka amaji makashi nke dị na Nsụka amụ nwa mkpụrụ he Nsụka because ama m ihe a na-ekwu from childhood all those things na-ekwu n'ọnụ na m ka nụrụ ya enweghị gasị na ya kụziri m ọ n'ọnụ nne m na nna m o nwere nke nọ n'ọnụ nne m nwe nke nọ n'ọnụ nna m so I begin to repeat it till today. Ọ bụghị na m nwere ebe m mụtara ya mụtara m na akwa aka ọkụ tiwara aka ọ na-aka mmiri enwere ọkara ahụ onye ka nyasị gị na ihe ọbụla ha na-eme bụ akwa ọkụ na-eme ihe ọba mmiri enwere na-eme ihe igba dị ya ma ọ na-eme ihe be anyị onye ma ya asị ka anyị chọkwa ndị bụ ndị Igbo ahụ ka anyị kọwara anyị ndị bụ ndị Igbo ahụ bikọz ịma anọkọtabịa asịba anyị na akwa ọkụ na-eme ihe Igbo webanye ihe ọ na-eme na asọmanya hụrụ ya so na ebe a ka eji wee madat na something ha na-eme adịghị genuine ghọtago ịma bịa Anambra steeti ama akụziri m ihe bụ omenala enofit kemgbe ha bidoro ghọtago ichekube dị lineage ka ihe si bido ifu na Anambra jos bido mbọsị ya forget ife niile ikwu na gbogbo ịma na asị ka esi chekube ya ọfụma ifunu n'ihe mere Igbo ji wee bụrụ Igbo ghọtago enwe ndị rụpụrụ nna ha isi ghọtago nna ha Igbo enwe ndị rụpụrụ isi enwe ndị rụpụrụ nna ha eke isi so gị fụ na Igbo niile bụbu ofu bifọ ghọtago ma ndị abịa m ihe niile anyị niile bụ ofu bifọ so kedu ihe kewara anyị na bụrụ Britain British people bịa gburu ya ekpa ya bịa Enugu nke a na-akpọ eri nonsense even ma Chukwu Okike abịa ma etichara ọkwa ndị Britain butechara eri na ghọtago eke nwanne sef a na-ekwu okwu ka m ka na-asụkwa na mamakwa mekọzi eke ahụ dịkwa ka English word na English word pronunciation of eke English nwe ke English nwe English nwe eke so onye bụ nke na-ebere maka na atrak gomie na mmụọ wee fụ na papa anyị ha na ihe na-akpọ ebe ịrịma mma ịhụ ihe ama ndị Nsụka na-akpọ ihe ama mana onwe ndị na-akpọ ịrịma mma akara nrịma mma enwe ndị a na-egbu akara otu a gbuo otu a nwee ndị a na-egbu otu a gbuo otu a gbuo otu a ghọtago nwee ndị a na-egburu ihe ogologo ihu ghọtago o dipendịrị ihe eji egburu gị den ọ bụrụ na papa anyị chọọ ka ọ matakwa ebe ọ nọ o nwere nke na-asụ ọkpa ọ bụrụ na ọrụ ugbo asụ ọkpa isusu ike ka o mie so o nwere ihe mmiri zoro ka ya bụ ebe a ka efu dat na ebe ahụ bụ o nwere ihe makro dị papa anyị na-ewekwa aka ka o ji aka so iwọchị efu dat na nkata anyị na-akpa bụ ọnya nwa ududo bubutere the plan so e nwetara history ọ ga-agba na-agwa gị you will know the person that talking enwere ife ga-abụ na-agwa gị ọ na-abịara m abịa na mmụọ nhapụ microphone a na-ekwute ya ọfụma mana m na-ekwu ya ọ na-aba m nwa na-amụtakwu ana m akụzikwuru onwe ihe ifuge so automatically ndị be anyị bụ ndị ma Anambra o ma Enugu o a lot of them nwere query to be answered ghọtago but na anyị sị ka anyị hapụ ijebe ihe n'ụdị otu a ka ọ rapụ imebi ife then maazị na ihe anyị ga-emezi bụ na anyị ga-afụzi onwe anyị n'anya wee kpọzie ebe n'abalị ka ọ bụrụ anwụnta ọnya bụ na ya aga n'iru ọfụma mana ọ bụkwa na anyị dowekwa ahụ n'ọka anyị mewekwa
freedom ka anyị eji nweta ya chọ freedom to God anyị nwekwa ike egbuchekwa a lot of unu nwa maka nwa masị na ndị ga-egbu nwetago because no doro mmanya that na ihe na-eme ha anyị ya ọ ị na-eme na mmadụ gwara gị mee na anyị nwa mekwa na agwara anyị mee anyị aghọtago ihe mere so anyị nwa achọkwana ịbịa mee ka ọ bụrụ na ọ bụ debate ka anyị ji eme ma ọ bụ na maybe na anyị ji ama aka ihe na-emezi kịta na ebe a m emetere ya before I have to do it well na Obinwanne instead of ịbịa kọba ya ka ọ bụrụ akụkọ mana ọ bụrụ ya ma ga-eme m na mụnwa ọ bụrụ ya ma ga-eme na mụnwa ama gwa gị nke bụ eziokwu na na-ekwu eziokwu so I just share this thing me share be me na-enwere iwe onye ka ndị wee gbata obere nkịtị so mana ọ bụ na ọ bụrụ ka m si wee na-eshe ihe ọbụla na-emere Obinwanne ya azụkwa ndị Igbo gị ji egwu egwu ma ndị nọ n'Obinwanne ndị ori a na-akpọ ha ndị ori na-ebute ha ọ ihe egwu na ọ bụ na-egwu onye ori gịnị mere ide akọmentị n'Obinwanne ide eshe n'Obinwanne ihe aras na ndị controversial akụ oyibo uru na-asụ so ya bụrụ ya ụmụnne mekerekwa m unu so this thing mbele kịta na bụ na Nsụka ka o mere onye akịta na-ahụ bụ onye nke ntinye vidiyo ha rịpọtụrụ egwugwu na onye ka o ji wee ha gịcha then onye ahụ bụ nwanne m nwoke ana nwanne m nwoke na Nsụka ihe o gosiri bụ ụzọ Nsụka na-afụrụ m ya mfọnọkwa azọmahịa ụkwụ ụzọmahịa ahụ Chineke anịkịta ọjọọ gburu deresi gbuo nkakụ maka Chukwu kere mụ na gị asị na local government chairman si na be nna m amaji uwe enu maka na ha egbuwa n'ito 2 criminals ha egbuwa na be nna m ito 2 enwezi amaji uwe enu nwa amaji ụwa all that is British brain which is going to destroy all of them. They can never divide my home. They can never. Has na ha gụrụ akwụkwọ setie ka ejebe ma Abuja ma n'ụwa niile. That village is together. Maka na amaji ụwa na amaji uwe bụ na nwanne nwoke jezi go na enu like go na mpụga bụkwa na ga-trace ngwe then gozie go goro ọmụmazie nwa anaghị niile na-eyuzie from there enweghị dịka a family can decide they will not be suffering and coming down when we want to do a family meeting. And some of them na-emezi ihe arụ obodo anaghị anabata ben na ha anaghị anabata ha feel is that they can stand with them without us, which is here na bịa ha bụ Supreme Court. Maka na nwa ahụ akpara ndị aka because na ha mmadụ mgbe nna m gwara m na m ga-emenwu ihe dị na be nna m because ama m that na ihe nna ha na-eme bụ politics. So kedu ka family ga-esi gbuwa nke asị na nke bụ amaji uwe nke bụ amaji ụwa no we are one, we are amaji enwere uwe na-enweghị one iwike all one ka ọ dị and ikewa ya ị ga-eso na ndị ga-apịagbu with Nkwo na Nsụka nwetakwa because ihe abatabeghị m amaji o abatabeghị m amaji aka m na-asụ ụzọ na-abịa mgbata ha na amaji ihe ga-anwụ na amaji under 1 year ga-dị too much maka na njụọ ọfọ Nkwo na Nsụka na data amaji to God ihe ga-anwụ ga-dị too much mụ ama nke ha ama jụọ ụmụnne m jụọ nwanne m nwoke ọ bụla ọmụgo jụọ ụmụnne m I will not let you to know what I will use to destroy you until I land. Anụnụ nwa bụ ndị amaji jụọ ọrụ na-ese onye mbụ na because uche na-enweghịzi onye nwere ike ịpụta dozie ebe nna anyị onye nke asị na ya bụ amaji local government chairman ịba amaji local government chairman ihe ahụ i mere kịta na isi nwanne anyị nwoke a bụ arụ ka i mere ịmara chọọ m ịma m bụ nwanne m bụ nwanna m ihe na-esere mụ na ndị ụwa I will not use because of na-ebu papa m wee sị na imere ihe ọma nwanne anyị nwoke a gosiri ụzọ na-adịghị ọma ọ bụ nke gọọmenti o ọ bụ nke local gọọmenti o ọ bụ nke obodo ọ bụrụ okesa ka ị kwesịrị na-ekpe ma ọ bụrụ na ụkpọta ya asa ezigbo chairman local gọọmenti ezigbote chairman local gọọmenti ịbụrụ ezigbo mmadụ isi bụ onye amaji uwe elu unu si wee kwuo ịbụrụ ezigbo mmadụ ihe ị ga-eme bụ ịkpọ nwa n'ọfịs gị ya nwanne gị ofu ọbara gị ịkpọ ya sị nna m ị chọrọ ịba politiks ewo anyị na-achọkwana ndị ọrụ oke ịgbagote gị ịma ihe ha na-alụ ngwa na udo dị ngwa na anyị ga-enye gị kọntraktị ka ị mara ka ị esi wee rụọ dị ụzọ ị ga na-echere nna anyị ozi dị na ka e were nwere ọkụ ịchọka ụzọ dị mma yes itinye n'ihe ha na-eme ọ ka ezigbote onye ọchịchị si eme i were etinye n'ihe ha na-eme si ya na-emesiri gị anya na the whole ụmakashi project na-enwe nke ọbụla na-atụ
ụmụnna anyị na ọnụ ha bịa nya bịa report ọrụ gị ka anyị ọ bụrụzi anyị iji afụ ụzọ maka local government chairman. Let me tell you, I don't do like the fake people all of you do. I don't eme ihe nonsense afọ mmetikwa nke ụmụnna m after ụmụnna m there after m ya so mụ nwa man tolerate nonsense mụ aka na Obinwannem ndị Igbo. If I talk to you finish akwụkwọ ịgụrụ na n'iyi because all of you are betrayers. Ọ dịkwu na be nna m now maka ndị bịara bịa kwuo okwu bụkwa ndị arụrụ ala nọ na Maji. Ọ bụ ndị arụrụ ala na after m ndị papa ha jicha ego baa fụchakwa ndị lecturer na ha wee gaa skuul fụcha ndị na-arụrụ skuul ọrụ afụcha m ihe niile ahụ because mgbe m na-eto ama monitor all of you one by one. Ama m ihe unu mechara na that compound the data Maji. So ọ bụghị ndị anyị na-abịa kwuo okwu na nwata dara do okwu na ọ daha do okwu ihe niile abụcha ndị na-atụ ụjọ maka gịnị maka emekpọrọ ha anọkwa ndị richekwara ego gọọmenti maka na gị nwa amasị na ịbụ kedu iji webụzi gọọmenti of Nsukka local gọọmenti bụzi onye Amaji kedu iji bụrụ ya ịbụ ya because na ihe ndị nọ na Amaji a kwesịrị ibenefit what government is talking about. Nwanne gị wee kwuzie okwu dat na ụlọ anaghị arụ ụzọ na ụlọ ụzọ adịrọ ọma na ọ na-emegide ndị ogbenye ọ na-emegide ndị nne na-emegide ndị nna ihe asụ uwe ahụ so kedu kụzi asị wee dị ịkpọ ya na ọfịs gị gbazie ya onu ịgbazie ya onu gị gwa ya sị ya mana ọkwa gọọmenti bịa na-arụ nke na ọ bụkwa anyị mana arụ ya and nke na-asị na gọọmenti riri ya na ọ bụkwa gọọmenti bịa na-arụ ya na anyị marụrụ ya so you have to correct the person. Gị sigoro ka o jegoje taa afụ ka ụjọ wee baa ya arụ nna ọ bụ na ị mara ha umeni Nsukka wekugo up n'ụwa niile bata n'Obinwannem ndị Igbo ka ị mara ihe bụ ndị Nsukka nọ ndị na ihe mere na ụnụ afụbe ịma na just nọọsigoro na the whole Igbo land na-abịa Nsukka kịta na-abata to God UNN ahụrụ ji wee egwu ndị be anyị wayo all of you ga-agbakọta ọsọ na asha oguge anọ m na-eme asha oguge mechaa asha oguge nke bụ na onweghị onye nọ n'ime ụlọ ahụ bụ ndị dị ndụ ma mgbe e mere asha oguge ahụ jide na unu wee eshem dị unu niile n'ime eshem dị ndị Amaji n'imi eshem dị ụmụakachi niile n'imi eshem dị ndị Nsukka n'imi the heritage the history of your ancestor ka ijidere ji because of useless of Peter Mba wee wepụ data afịa nyere ụmụnna gị nri afịa mere ụmụnne gị nri isi ọrụ ka imekwa gbakwa asha ogugu na-echenjie all of your children will die ohe Nsukka ga-achagbu niile unu ama ndụ ogologo ndụ kwefuru unu nwa ihe ahụ unu mere afịa kwụgbara mmadụ niile nọ n'ụwa niile today ọ nọ ka ohe Nsukka ka ichere unu mmiri unu nwụrụ na asịrị na ama na-eji na-akpọkwu ya all of you will see when we come. Ihe na-ewute m na anyị ga-abata ebe before ya kwụọ ọfọ na many of you will say government is local people. Government is a servant. Government is not. You are my servant. You have to work for what I tell you to work. Without a benama, tourist you are. You are a terrorist. Without a benama, who are you people? So you know about terrorists of our people. And you don't make terrorists na Sokoto. Uno terrorists already because oh benama couldn't get intimidation. One day na one na go for balage. Kill a jail benama name arrest. Are you not a terrorist? Terrorists can have every day on social media na achọ ndị ga onye ekwu bet ndị na-ekwuzi ihe ahụ na-eme ndị mmadụ ji ata afụ na-enwe ike ikwu maka ha o kwesịrị ọpụta ọsị onye nna m bịa ka akụziere gị ọrụ ịkpụrụ ya ekpochie some ndị nke bụ elders abịazi na omere alụ n'oge okwu were oke gịnị ka okwu were gọọmenti anaghị eme ọfụma mana unu akpụrụ gị ekpochie unu gbuo ya mgbe akwụrụ ya manụ na nke kedu unu ga-eme ya wetu na godu a o gburu mmadụ o zuru ori n'okwu were ọnụ anaghị agbazi ya onu fake people everywhere. Yes, time ka fọrọ ka m tinye kuzie ọzọ ntinye nke because aga m repeat kwa this video na mgbede aga m repeat kwa this video ka m wee nwee ike iwe time wee play ha ncha niile maka na onwe ndị ga-agwacha okwu ka o kwuchara okwu a wee kpụrụ ya kpochie ka a kpochiri ya lezie ndị na-ekwu okwu maka ya ka m ntinye nke ndị be anyị kwuru okwu ka m wee dụsọ na m mechi ha na-abụ ka m tinyeze mgbe ndị nna anyị bịa kwuo okwu the president of Nsukka Youth Association, and with different youth leaders and the parents of Kelechi Ezema Buke Wisi. So we had a good interactive section with
our local government chairman. And from what we discussed, our brother, Okechukwu Zema, who made a video, there's an or Enugu state government in Ara, no Enugu state government in Ara. By His grace, no after from sell on. Now we have from cell. Ejigo Nkwo agane ihe na nyabo nwa ga-ekwugeri ihe okwuvuru because we discovered from this interactive section of Enugu state government we are now already 3 roads Kelechi Ezemasịrị na ọbụ government na so anyị na-ekwu maka Ikuku road ụzọ na-lead to mechanic village and Ugwu Echara road. These 3 roads, it has been established, not the state government, not an individual. And this particular thing, Okuru, be able to get on or not today, but by His grace, not after from Mbon or more after. ụmụ ihe ndị a niile before you use double this thing ọ na-afịa m arụ because abụrụ m mechie ka mechie nke ana m ekwu okwu m na agasịrị nya anyị achọrọ m na-eme na confuse so ndị nke na-ekiri ekiri ada ekiri kwudu sef akpọchibu m ya gbochi so onye akịta na bụ ndị Nkwo was na youth chairman of Girimara Nsukka local government bụ ebe nna m ka a na-ekwu maka na achọbeghị m aka m save cha vida for future then automatically onye na-akọwa that na that nwanne m nwoke bịara kwuo say that na state government state road na all individual road or na ndị state road na federal kwesịrị na-arụ ya na okwughere ọnụ like instead of it's not state road and not state bịa rụọrọ ihe nya asịzie maybe federal bịa rụọ ọnya maybe ya kpọba
Nyakboba local government chairman. So which is all those things that were meaning now. One meaning. Ni game maybe bata. Give for ye onya neku. If you onya is go to a point yo jikuokua. Kedi patro yo jikuokua. The very important. Now local government chairman. Abia have amara iye patro jikuokua. Well, sisu were police yet for here. Because now omego candidate ka efia. Here actually candidate ka efu this kind video. Makana anyi iya kam iya afro kita na ibata na ben nam kita na we kiru chekwe 10 years. Until aroya. Because some way bata no deba. You can have a be now. Or come on about moku obodo yibo. That is what they don't like. They don't like anybody to. They are trying to ka efia. The end they would have brought that now this guy. Now when they walk out, waited the video. Now all makana oku herono. Now ha chobari ha geji we buonwa. We see that na also no federal instead of state. Or also no mado instead of state. Even no rubbish these people now. Oh yeah, going to use to chairman. Even rubbish anako. Very, very big rubbish. They are defend the woman hand or bona. I can also say moon in you on Africa. Because only betray don't say. So Makano Baron say no Okuferon where seen all Bundia Mobrondia. Mana Kedimaka that men who don't equip with Kedimaka na that was a drum on equip with what I address or anything about this road. This youth to Aketabon de Benam address or anything about that road in public. But they address not a Natabia Yombara. We they call a Yombara, Ndori bad leaders. Gonna be Yombara for what? Oh, Yombara will Hesuka Mono Kroko Hesuka get Tibun very soon. Because when they betray, because the land is so deep in Cameroon, China was saying, I call the wicked. A man, Chineke raised a child to speak the truth against of the manipulation and intimidation of government. Instead of when the government, yes, why you came na watch it on the here. I don't know Zadroma. Come watch it on my order couldn't get local government chairman. Order couldn't get you order. No, put up time when I took you in that village. Okay, the man abobo. Who is he? Can you remember the Bapa when I'm not Tonya Hojo? Because of it, I cannot be one of Aka. Over there. Remember on the Chesu Komoto at Tojo. Mano to ambia go buru ibo efu chada yes no hi bu nisi meri geji na adi na tunda joma dojo mana ndi ka ibuchi eni sia eseti ha na eseti o abisi one isi one ka ha bukwa na obro ofisi ai buka ha ha na pin kata na api any sign be from them I enya the sign. That's why he might madam mo kiri geju te kwa ga gbaneri agibie. And what is smart now? Kevin, intimidate internationally. You can save yourself from the human rights. And when the Ogoto achieve web to Obinwannem Foundation, web to go register go here. Where's the can we now on the human rights? Like Oto Akiti America. This guy now able to meet against the local government chairman immediately. And then a court. Up on the weapon, na federal corner be asa. Get this allocation money naga. Why you going about that local government in Kemen Amaru? Simple. And I'm going to go court too. Then we have to tax all the Soka people to do that. We don't beg you. We know what we can do to make a move. We are not talking what we cannot do. So that's what I stand for. And now never come back. I'm never no dinner. One and work no. Yen could be a hoku. Why no na chiti on it? In the Soka youth, why no let you on it? No, sir. I know that I did the quota una musica. No leti on. What a cribazeti on Nimia. When I see Sopotake, not that I do. Government got a apology, had Jagay. Can they cancel on that place on a bona cancel? You name it with chairman, local government chairman, how could they book on a cancel position? Cancel a back on. What would the youth chairman? Can you name go connect? Oh, go look at the good idea like corruption. I cannot no go. None of the candidate can go. Because I don't know when the Chiku goes, I go to here broke at all. When I'm a public call this kind of nonsense. I get in here,
anyị na-agwakwa obodo ọzọ bụrụzi obodo m ka mama gwa okwu. Many of you people nwere ike iche that na certain people, but na unu na-eme ihe dị arụ na omenala Igbo wa arụ. Somebody gwa gị na ihe a bụ ịmakwa na ya na-ekwu bụ ụzọ bụ ebe imenye na-aga, ụzọ bụ ebe onye ukwu ma onye nta na-aga, mana ndị ọgaranya na-efezi efe n'elu ma ọ bụ ha were katapila ha gafee ya. This guy na-ekwu na onwe ndị na-egwu mmiri pọtọpọta ma anyụcha nsị ihe na-aba adịe o wee zọọ ya nweta tatanus na ndị ọzọ. A na-agwa gị maka mmadụ gị na-ekwu maka useless law. Who put that law? That's why we ji kpọrọ Nnamdi Kanu kpochie. That is why we jail Nnamdi Kanu, because onye bụ onye nwere ike ịgwagide n'okwu una na-ebezi akwa kpaa ndị ori. Ụmụ Nsụka yutu mafụ na ndị ekuru na onweka nsị ekuru na anwụ eziokwu. I was thinking that na brain dunu n'isi. Ama na coconut dị all of you n'isi to God. Unu ga na-ekwu okwu maka ebe ahụ adịrọ mma. Gịnị ka ga-eme ka ọ dị mma? Unu eburu ihe unu bịa na social media ikwu bụ that na the guy na onwe ya kwesịrị ịkpọ Okeke ọkpọ Okafọ. Na o kwesịrị ịkpọ Okeke ma ọ mara na Okeke ka o kwesịrị ịkpọ Okpọ Okafọ. What is nonsense? What is this nonsense all about? Are you people crazy? Otu aka unu si achọ ọchịchị nke unu. Somebody gwara gị na obodo be nna ya na-eme mmebi na onwe ndị na-akwụ ụgwọ ka edozi ife ma ha na ha edozie. Ihe unu kwesịrị na-asị bụ how can we make it possible? O ekenyekwu ọrụ ka o so rụọ ọrụ na youth na-arụ ọrụ obodo. Maka na mgbe anyị pere mpe echetara m na before ndị gọọmenti abataba anyị a na-enwe oge ikorobịa ji asụchasị ụzọ. Enwe mgbe ikorobịa ji asụchasị ma uwe enu ahụ na-ekwu ekwu uwe enu na ihe niile a na-asụcha ya asụcha. Ọ youth na-asụchasị ya ụzọ awa ma ụzọ adịmadịa, ụzọ uwe enu, ụzọ umeze. A na-asụ ya asụ. Ọ ikorobịa na-asụ ya. Before useless government abata kịta. Unu na-achọkwu na dance into government. Gọọmenti na-eri ndị mmadụ mugu, gọọmenti na-destroy obodo. But obi dị m mma na ụmụ nwaanyị bịara defend ya. Na ụmụ nwaanyị ha bịara defend ya, mmemeche ka mmadụ ihe mere dis nje haki because m ga-emere the program. Because achọọ m igbu oge because na time nke ndị Facebook agwụgwọ 2 hours adịgo. Ka m signara ha out. So ka ha nwee ike ige ka anyị wee bịazie na TikTok wee nọzie ka anyị si kwesị ịnọ because na ama concentrate na TikTok ọ na-enye m nsogbu n'anya. You know, more pure can't see it for yourself. Nobody watching you. No, like just you. Just to echere m ihe ha na-eche. Forget ndị ori a. Aka m ndị Igbo eme ihe ụwa. Sometimes unu onye bụ ihe na-eme unu moral. Do you know why ịgụ akwụkwọ ngụrụ? Ịgụrụ akwụkwọ ngụrụ. Akarịrị m ndị Igbo. Ndị Igbo ga-esekpu ana yọ nna anyị ayịyọ tupu ha abụkwa mmadụ n'ụwa. They will never support you. They will never share you. They will never watch you. But after program, they will come. And that is why in US, na ọbụna m enwetaghọ ndị Igbo. Ọ na m enwetaghị ndị ga-abịa support. Enwezi m ọzọ ga-eme na abụrụ ishort everything gbasara Obinwannem Igbo da. Then I have to now go and partner with the German radio station or partner with the Ghana station, which is that we are still on the practice. Then if I partner with them, we go to Wave. When we go to Wave, we get to pass a message. When they desi a petition against them, Okechukwu ba no so general recourse. Gonna choria. Agbata kwara meba. How maybe you na game mu among that a wound Germany. Gengeji dey window. Mana okwefu ndị Igbo we suffer. Nke a na suffer kita bụ obere. Nke a na suffer kita bụ obere. Mr. Care. Nwanne. Busy. I'm now online. Yeah. So, ndị nọ na Facebook and YouTube, udo dị nabazie na onu. Ka ọ bụrụ na ga-abata na TikTok na TikTok na anya ma na-efegharị ebe ọ na-enwekwa m isi sometimes.
oya ka nja so nwechara ekwesị m idozicha be m ọfụma before m wee use be because ịbịa life ebe abịa life ebe ọ da dem okay because of my knowledge whatever adịm achụ ego ọ bụ na m na-achụ ego nkari na-eme ka ọ bụrụ priority whatever so otu a m kwuru m gwara unu 2 hours whatever maka ọ na-adị mma mmadụ na-ekwu okwu na-enyeghị anya mana nke a nkwu n'ebe everyone make sense whatever so ka m concentrate na one so maka ndị na-watch ma ndị ada watch forget efa so see game onye ka ya sị gị I have follow you 20 years I follow you since Ukraine they see they follow me now they no get future now me carry their future so they can never survive with that future ha carry na gbara no one can be survive with the future ha jikita ma survive ma ọ bụ ka aja tafu be fa Fulani na chụpụ sị ya nobody ha chọrọ iji Biafra weta ya na chọrọ wee bụkwa ndị ori there they can't get it ya bụ ihe ọ bụrụ gọọmenti na-arụ ọrụ nke a bụ na ọmụ aga gbunu na mụnwa so wee rụọ ọrụ na the same struggle wee gwanụ na ndị ori nọ na ndị isi then otu a si gwu na ndị ori nọ ọnụ wee chọzi ka a ga-esi mee ka edozie ndị ori ahụ ọ bụrụ ma ị bịa kụrụ bịa were style wee gafee ọ dịrọ possible unu gbuchagodo ma mụnwa gbuo ihe niile ọ dịrọ possible ndị ọcha ma ya unu na-ezuzugharị ọ naghị win iwu Fulani na ọ naghị win Hausa ọ naghị win iwu these people are talking only thing a ga-eji win bụ truth and honest among us mana anyị jiri ozi onye ka anyị ji wee nwụọ so nwanne nwoke daalụ gịwa kọmentị of course ọ dị okay that is how we supposed to be ebe kọmentị nke gbara isi ogogowa hapụ maka ndị na-ekpu anya ka ndị oshi we know them ha bụ agent mana agwa ma Biafra ha ji ma Nigeria ma obedient it is time for us to be speaking the truth onye ọbụla ga-ejizi aka ya na babenna ya forget a ga na-atọsa ya ntọsa ka m bịara ịtọsa ya so ka onye ọbụla wee mara ihe ga-eme ka ọ hapụ ịdị ka ọ mmiri akụrụ mana ya pụtara sị na ihe niile na adịkarị kwuru ha come to pass ọ ka ha si ekwu maka na mma gwabazie gị ka ị marakwa na ugwu nke bịagoro so ị ga-akaba ahụ wee chefugodo na mgbe nna adịkarị bidoro nwe na-efolo ya bifo wee nwetazie ndị dị ka anyị nwabiazi mgbe anyị aja n'ukwu na-eche ihe nọ na-eme tweet na-eme hashtag bifo gafa so onye ka na-agwazi ndị mmadụ kịta na ha ekpote ma n'obi nwanne ka anyị mee disem ha fụ ya na ọya ga-abịa mee ha spy ya ndị ahụ abịazie mee ha mewa so nchọpụta ya then kịta n'idom ịyọ ga-ayọ ịbịabazie ị ga-akwụ 50,000 wee bụrụ member of Obinwanne ọ gị gwa m ihe m na gị mere n'obi nwanne ọ dị ka ma akwụ ụgwọ bad dena ya gari ya court ma ọ bụ nyere gị wa ọ gị chi bụ stakeholder so ị na-ama ihe dị Okechukwu ugwu n'isi ịmana ị ga-akwụ 500,000 naira then ka anyị move oje dozie ebe anyị because I can come down home anytime any day but every day ihe ga-eji na-arụ ọrụ ndị mee eji na-arụ ọrụ ọma agba aka wee bịa mma agba aka rụọ ọrụ maka obodo n'idiri ndị ga-arụ ọrụ achọrọ m ịserve my nation I want to serve my nation aka m dị strong ọ bụrụ mgbe m kabara nka asị gị bịa were aka gị mee kịta ndị young I want to come down home and serve my people like ifu ihe na-eme na Nsụka somebody goes n'ụzọ adịrọ mma n'ụwa niile ka ha wee fụ ihe ndị gọọmenti na-eme anyị n'ọnya ka m ji nọ na Germany anata eje kpụrụ ya ikpochie Obinwanne news mkpotechara ka ha mee many of them bịa ị na-agwa fife a ga-eme ka ọ gazie ka ọ dị ka o kwesịrị ka e nweta the target of ya na posho ha bịa meekwa ka ndị akwụrụ ụgwọ bife na-eme ha mee nọnsens asịghị kwụọ ụgwọ nwa onye nji ụgwọ m ga-agba mbọ na nkwụrụ gị ụgwọ ma imere nọnsens ma imere ọma ga-akwụ ụgwọ maka na ebe m na-aga ị ga-aja m kwa m tomorrow and ị jam m tomorrow that is where I will now let you to know you are evil and ị na-afịa na iru sị gị you are evil because ike nwa onye emecha m ihe na afri o mejitere gị eke jide gị n'orie jide gị na afọ jide gị na nkwụ I must catch you maka na anyị nwa na-arụ ndị a n'ọrụ ga-amara atọ nweghị ebe ọzọ ị ga-ana bụ na n'agha so onye ka m ji agwa ndị niile bụ ndị Chineke gọziri agọzi ndị a niile bụ ndị eziokwu na-efolonu because eziokwu ga na-agwa unu I don't care for my body I don't care for my life ihe ọbụla na-alụta kịta na amụ make sure that I help all those people nọ n'akụkụ because ihe na-agwa okwu bụ ndị ahụ na-ama mgbanwe okwu that is me and I don't care about them because they don't care about me so we need to also go to government and know what government is talking about ọ bụ ọsọ si nọ na social media wee time anyị kwesịrị na-eji na-enyere ndị be anyị aka wee time anyị kwesịrị na-eji na-arụ ihe ndị gọọmenti arụghọ because anyị nwere right ịrụ ihe gọọmenti arụghọ akwa ọkụkọ ji aka ya wa ụzọ imagine na that ụzọ aha na-ekwu okwu na m bịara kịta sị Nsụka local government in diaspora this road we need to contribute and build it ozugbo ya bụ 10 years ago let's start ọ kpa niile na-aga ebe a ka na-akwụ ụgwọ taa onye hapụta gate na ka e were nwe ụzọ
So I don't need government before I can rebuild my home. It's not possible. So I'm not Facebook.